Adam Meji Malebe USA. Onye Chimeleze ka ebu. Mmekwesị ka m tiri gị nwa polite insult and polite admiration. Makasu job 13 mkpara agaghị dị n'elu ụwa. Ohi kwa akparịga m. Atara gị ịkpọga na akwụkwọ nsọ ahụ. Yes, of course. And I'm a papa. Hey! You do that when I'm done with the movie, Biko. Bia biko. Bia. Woni. Biko. Ma bia na bia. Bia ba. Bia. Ibu. Mai. Biko. Biko ihe njiri kpọgụ ihe ụgbarịde ihe ọdọ. Ọ maka hụna drọs m ndị a mkpasara nga. Eji m Chineke yọṅụ. Buru oche pụta nga ụda n'ọga. Buru ọdụ nga ụgba n'ọga nga ụgba. Anya gụtọ na drọs m. Ekwekwala gị ta igwu kwa maka ụmụaja na-akpa akị na-akpa nkwa agahụ gị nga ha nwere ike ụgbapụta nga akụrụ otu kofuore m ihe biko nọrọ nga ụgba dedere m anya anụ ebe m chọrọ ịga fọm na-abatala ya ka ọ gị chịrị ote egbe eluigwe gbaja akpa gị ọnụ gị ahụ egbe eluigwe ya gbaja ọnụ gị ya wụ onwe m ahụ ọzọ m ga-eruni mpara oche bịa duo anwụ lema ịba dọrọ ọsụshi gị uwe otu lashi ka ị lechara ije ego anya shi mbịa legide na gị ụwa kpachara anya gị o kpachara anya gị akparị mana m o kpachara anya gị ọkwa ịnụ na ya ni elekwere mkparị nọ n'ihe m kwuru nga ụda ọwọ ụdị ihe nne kwesịrị imere nwa ya ka m sị gị mee gị ledere m drọs anya ọwụ mkparị drọs n'ime ego ole m zụrụ ihe ma ọrụ na-ara n'ahụ m gị bụrụ oche nọdụ onye ọgwụ nọdụ mgbe e kwuru ya n'akwụkwọ nsọ n'akwụkwọ akwụkwọ Job o wee sị mgbe Kraịst nọ n'elu ebe Kalvarị ya sị nne lekwe nwa gị nwa lekwe nne gị o rule na omume lekwe m nwa lekwe na aṅụ ọ bụrụ ego ka m sị gị dewere m ụgbọ mma ị were ị ga-afa gị anụ uwe ara gị bụ aka ya n'isi ehe atara gị ịkpọga na akwụkwọ nsọ ahụ ọnwa akwụkwọ nsọ ahụ gwara gị shi onye Chineke na-enye n'aka wụ onye na-enye n'onwe ya aka akwụkwọ nsọ ahụ gbakpashịkpa gị ọzọ shi gị sọpụrụ nne gị na nna gị ka ụbọchị gị wee dị anya n'elu ala ahụ Chineke gị nyere gị ọkwa akwụkwọ nsọ kwuru ya ụwa kpachara anya gị nwa m o kpachara anya gị akparị mana m o akparị mana nne gị ọkwenụ na ya ni akparị mana m nwekwe mkparịrị go otu isi ere m mkpa ka drọs na siri ere m mkpa drọs na ọrụ na-arụrụ megide arụ n'ime onwe mgbe ahụ m bịara mee ka ọ dị nkeli somehow ọ drọs ka m na-eji ejilala onwe m down rie shi ahụ rijuo ọnụ gị ahụ ihu ụkpọ ọrịa idomere ihu ịṅụrị atanụ gị nwa mbashi ekwuole m ihe m kwuru ihe ọla mere ndekwe otu abụọ atọ nnọọ ise isii ihe ọla mere drọs
Okwagi ma igburu m n'ụlọ egbuo gị. Okwagi ị ga-ewere n'ekwentị gị gaga kpọọ ndị na-arụ gasket ha chịrị teepu ha bịa bịa meshọ gị ebe ụsọ ekwe chọọchị akọọla. Ndị gịnị? Ndị gasket itibọrịbọ chee skuul gasket kama ị ga-akpọ ha kasket onye ya bụ ewu. Ịhụ na ana m enye gị ọnwa ọgwụgwọ a. Ọnwa agwụ ịkpọtaghị nwoke ga-alụ gị a ma egbu gị. Ị ga-agwa m ma m dị ọcha ka dị m oji. Kụrụ anụ mpam nwụrụ anwụ. ọ na mgbalaga aka ga-agụ mkpọrọ gị ahụ ewu tụtụrụ mekọp te everywhere te mekọp ihu gị niile na ọ dị mụ na gaa na-azụ n'azọ ewu nwụrụ ka oge nsogbu adịghị ya megbu gị igbu. Agadam read my lip agadam alụ dị any house agadam eme gbawala lọdị gị na onwe gị kwan anụkwara m akụkọ gị na umere nne m na Anambra mgbe m gara holiday na Anambra anụkwara m akụkọ gị anụ gị na onwe gị lụrụ dị n'oge anụkwara m sọfọ ntị fibroid amịaghị mkpụrụ n'afọ ọkwa nna m bịara bịaba bel ogo art asị lụrụ dị n'oge ọgụda awụ naanị m ọ maghị amụjuolu ụlọ ọwụnụ nna m ọgwụ belụrụ gị art akụkọ ya hakwa n'elu azụ agadi nga ahụ aga ifede nna m sef akụkọ ka ihe ha n'ọchị anụkwara m sọwa onye anwụ nna m gana nsukwute ala niile nga nna m na-ana aṅa anwụ edehulalo nna m ehulalo omenụ gbanga lọdị ile m anya lene m ọwụladụ kọntọs m nọ ka onwe nwoke hụrụ kọntọs m ga-just ham like that nwoke shetai ma ọkwanụ male ma USA alekere m ha bịa lenye ha na nke ndị male na-eme traditional wedding ha na-efelije ego elu m si ya ka ọwụ mmiri odudo ka ọwụ na ego ka ọwụ ndị tai ha ebulalioro n'oge azụ ga-atawa aza ha arụghị mma ndị USA ụkwasị eji ha efe ego ọnwụ nwere otu ihe ha na-eme nna like anaghị eteki ihe serious yesi ya kwere ịmakwasị mma gị anwụọla ya sị wow yesi ya nna ya anwụọla ya sị wow makwasị ọ bụrụ na niile anwụchara ya sị I know enweghịchara m ndị yebịa ngaba chọọ m ụlọ dị any house enwe m ike. Hello? Zeruwa. Ya? Ele how? Keke m na-akpọkọ gị na-agaje gị. Ngobe shi kpọrọ Zeruwa. Kete kpọmkpọm. M mekwesị ka m tiri gị nwa polite insult, polite admiration. Kpọwa gị gị na-agaje gị. Nwere ike iwetu nwa gị ala ka Chineke ji aka ya bulie elu. Gị na-ahịje gị ọkpụ. Ọkpọ anaghịkwa na ịma na nwa nga ọ gbara afọ. Ọ bụrụ si Chineke nyere gị ọkpọ tụọ nyere ndị ọdọ. Nwa ọrịkọrọ ọkpọ o jiri jaga mma. Gị na-ahị ya si ihe kwopụ ya. Ọ bụrụ na ahị gị ọkpọ hiji ukwu gị kọlụ ụwa gị na chi gị agha. Gakwa n'ala ụmụdirekwe ga ahụ ihe ọkpụ dem ụmụagbọbịa ebe. Ndị ụmụagbọbịa imirikịta ụmụagbọbịa n'ala ụmụdirekwe ote debe ha childless. Ya bụ ahịgọkpụ oge ruzie mgbe a ga-amụ nwa asọ ọkpọ ahịchie n'ọkpụ ya bụ ihe ahịtara na agba ọbịa gị na ahịje gị ọkpụ nwere ike imelu nwa gị down ka mụ na gị na-abụ nwa ike tikọta aka pishie nwa obere future nụ fọla gị nụ forward. Achala m ka azụ tai ihe mere na ị ga-ele anya ị ga-ahụ so kapịlarị m na-aga awụdukwa otu anụ taa họrọ gị maka asụ job 13 mkpara agaghị dị n'elu ụwa ọhịa ikwu akparịga m
Ele ihe na-esogharịrị m n'ukwu ka nwa mkpi. Ọgụda wọk. Chema akwụkwọ gị akpọghị Uwagboto ka ụwa si uwe. Emere elu, emere ala, etere ji, etere azụ. Agụdị m alụ mmadụ ọrụ ka gị. Ịnara ihe m kwuge. Ma nwa ihe ọzọ ị hụrụ n'ahụ ma ị ga-akwụ ịgara ugwu. Lekwenụ kọntọs. Ị gịda aghọta ya takwa anụ gụta anụ ọhụrụ gị. Ama m ndị na-aghọta kọntọs makwa na ndị na-aghọta ya na. Echeghị m ndị qualifiers, ndị sọka, ndị dijitalụ, ndị m na-eche. Ọwụrụ ndị ọrụ ka gị n'otu na-eru. Ndị m chege, lekọ mụta ji ibe gị apịshala ha, were ọbara ndị arụghị ọrụ, gawacha different places. Ndị Istanbul, ndị na Malaysia, ndị Thailand, ndị Amsterdam, ma ndị Onitsha South, asịma Onitsha South, ndị South Africa, ma ndị South America, ha apụchicha, ma ndị USA. Chai! Wow! I know. You could have got that. I know. Elele m ga-anya ote were anyị ime mmụọ ote ngide ihe aka mgbe na-asị di nwa na nje nwere obi ebere nye ya ezumike di nwelu m ọwụ ezumike na obi ebere ka m chịkọtara abụ ote were ebonwe ya na ndụ m legodo ote iri otu iri ugbu a ka ị nọ ị na-eche echege m ndị Ijipt, echege m ndị Sodom na Gomora, echege m ndị ọnwụ ike ma ndị Igbo ozi ma ndị Apams ọ ndị ichegede otu iri ụkwụ anwụnta gị iji agajege ha na-ero ero ka ị ga-eji aga obodo oyibo. Kedu ka m gwa gị ọ kakwa gị mma na isiri ngwa ugbo apụta mee m accept mụ na gị na-abụ anyị ejikalala aka ọnụ mara mara ihe anyị ga-emechapụta bifo ndụ gị agwụ maka ọ bụrụ na ile anya ịma na oge a na-ahadụ ya wụ oge ọ na-ahadụ anya ma agwa gị etere ngwa etere nkwụ agadam alanga read my lip. I wrote lip agadam alanga agadam. Ebere ga eme nne m go. Egwu ahụ akpọ akpọ ọ Mike West ka ị na-ege ele album ị na-ege ọ Mike West okay Shoki ele ndị Graham Zeruwa Imo owu music ihe na-achacha ntụ ọ dịka ọwụ ntụ akịrịkọ ya dịkala logo n'isi Chigika amana mama no muru dun yon ishi mmiri wata Bịanụ bulu nni o Asu bulu nni Isem Onye solo Kurana ka iriko Ideri Hey, nwoke ọcha. Anọ m na nke nwaanyị ọcha. Ebe, zere.
Hotel. Hey, illuminate Magan, what do you know, my lorry? But on out to frog again. Hey! Oh, Tramblack, Odrelo. Oh, isn't no forget. Oh, but there's no why, and I know. My own mark and I knew what isn't here. Hey, hey, wait, ba. Hey, na mada carry. Oh, I see there, you're man. Oh, what can't Couldn't shoot Jeremy. None more one nudge body. Oh, yeah, you're not on black. Hey, walk out time. Walk out time. I'm not gonna show Tyler Mele. You go take it, the buru. A dream walk. Hey, you walk on a walker. Magoma poor face in tail. Body. Okay, me pay mama puts. Oh, one more ambulance can get you my langat. I'm going to go. Come on, because Bambo will let the attack and another man. Oh, man. Huh? Oh, management come in. Just me. I do that like a sogamona. Oh, ma, thank you. Go do. Bebe, baby, can we go to our side? Because I also come on, gonna go to our side. I relation. I relate also. On your baby, on your to our side. What an hour! We not going to the same capillary. When he does he bring up with it. That's Chinwe Bitter. What was it, sir? You will keep me hot, woman. You were temporary bend on my catching a kid that I like him. I'm not going to get by them. Let me have it, what do you who eat 10 minutes and Gabiara? You don't want to number and go, well, one more time, Melo one down. Young got not on. I want to move about you. What's it 10 minutes negotiating? You don't want to them. You move over them gaga for curing. Makian and got a very lemon. Who show me then show them nonsense. I'm Moja. Even probably. Kataracha Saraganya. Lamutaji begging. I got to money. Umutaji begun to Malay. The Malaysia, hello too. Yellow Gano. Gasarala. Yes, Rala. Yaro Hossel. Or took Hannah who do such a Hossel and the Mahadum Nebu Jushanimi. I put Hossel. Haro Hotel. You don't know, I got to carry one. Eh? What can she to Gaga let her hand? I bought the she to Gaga let her hand. But when you were sharing one, Gaga let her hand. You joke was so what I'm going. Don't want to square your head on the wagon. If you can't get Freddy, get in my water. In my capacity, in my country, not a get you. In my country, not arrange a woman, Umaga. If I'm Amaka, and they couldn't in the Yard can negotiate any evidence.
mbeteri le changaro ngo boya mare kam no nwere features mbia nga bebe le so mo yi wure le hem na esi akpakpo mbia nga no wure no makwa ndi ma hen na na meji ni mendo man mbia nga nworo no mmiri no ge hu no na eme ma salt ndo mo ri akpo ndo mo ri akpo te kpokwa ga ka akpo hai Uwagboto Zeruwa Uwagboto Zeruwa Uwagboto Uwagboto ile kwani bona tilishi kwani Uwagboto bueno kwa likoje maneva ndio masi Come to pay you my door. No, I just say one more. One that's a row and body on the day one now. I walk in. I never in the continents. Karayama. Uwagboto elebi jere kem ruru elebi jere choro hu mbia mebe ubi mana kwasha nne gi ama hu na ubi anugo ọrụ gi si gi bebia cho anu mebe ahụ onwekwa n'ebe mkposara ahịa ishi na gi je ma na ji legide na mahịa mkposara oya ahịa m Uwagboto ele he gari ele he gari nwa ya si mezunu po guzo kwesi sikom nezunu po maka Chineke biza ha nwe gi nezunu mo bro nwe goda bu wogo ngoda nom ya kwa num jiri bago nwe mime Uwagboto ishimi nne gi mburu ozu onwe mi fufu mvuru onwe mi fufu la go Uwagboto hey agala ebusa draw mana na mu moto na agba maka chukwu ga-ebupụ onwe gị n'ezinu mụda nri a ga-elu nkwọrị ahụ Uwagboto enwebeghị ihe hụrụ ihụrụ ebe i lechara anya shi andụ gị agaha ga-awụ mma ahụ kpapari akụga gị ọkpa ịgarị ka ike abụ gị ọkpa ịgarị ga ebe iwe onye ije masịrị gị onye ije nnọọ garị ma ike ga-agbụ gị anụ ọhịa nwụrụ anwụ onwe ihe bara uru ya nụnụ ụmụaka ibe gị nọ jee oji bekee pa ego apaala nne m ndị ke na ala bekee para ego nwa pa ala nne m mee nne m obi ama anya mma mejie nne m gị hụ nne m nwofu ayarị mma Uwagboto gị shahe gị kere anwụ garị ma onye ije garị ma onye ije no akpata ego onye wo pepe ha akụ nneọma pepe ha bọọlụ ahụ kpata ego ime ihe a na-ara ha akpata ego ime ihe a na-ara akpata ego eche m isi iwu nne m na ịhụrụ m n'anya ọ bụ na ịhụrụ m n'anya otu isiri kwuo gị mere ihe ndị eleghị ma na-eji ha enwe ego onye ume mgbe eleghị mara na ọwụ mgbashi ike mmụọ agbachiri ha ike nwafu ụrụrụ nwaba anyasụ nwafu anyasụ nwaba ụrụrụ nwapa ala nne m ego mee nne m ihu asa ya ihu arị ya mma ka gị wuhi ikeranwu fegagama farịma ufere ọ bụ hụ ikere o nwere ha ọzọ ikere ịhụne ya ịhụrụ m n'anya isi na ịchọla gị ihe nọ nga na-akparị m akparị hụ oge m eme m asọlịta any house ọ bụrụ na ị hụrụ m n'anya dị ka nne hey iji bie ihe niile na ị nọ nga na-ekwu ọ gị wuru onwe m nye m ma ewure ego gwụrụ ọgwụ ego ma ewure ego haziri ihe ọ wote ndị hụrụ mmadụ n'anya na-esi eme Jizọs Kraịst ọ wụdo otu o siri nwa n'ụwa ọnwụ n'elu obe ọ bụ ya na ya nọdụ maka akụkọ ịhụnanya na ọnwụ ya icheghị gị ji nne gị agba ọgwụ ego nne gị ka iji agba ọgwụ ego Uwagboto ole hey
O nwekwara ndị na-ebe Uwagboto isa gị ga-eji nne gị agba ọgwụ ego. A ga-eji nne gị agba ọgwụ ego. Hey! Ụwa mee! Hey! Ole. Hey! Hello. Sweetie. Ọ dị n'obi nwaanyị Amerịka. Ị na-enjoy Amerịka. Nne m o buru okwu aka ya. Onye Chimele eze ka ị bụ. Kwelu libe akụ. Mba udo dị nọ na ife niile na-aga ọfụma ọlụ na-aga n'iru ịfụkwa ife ụlọ ọgwụ plan anwụ amaka ịma na nke o si aga kịta n'agbanyeghị n'oge udu mmiri ana m anya na weekend a m ga-echi atọ Amerịka ọ dabasigo ndị obodo ndị obodo bụ so aṅụrị mala obe makwa na nke bụ nke nọ ịnata amalụ ma ya azụba asha ji ma asha ede ntu ka ndị ụmụ nwaanyị obodo si ebu ji atụ bulede na-atụ kedu ka a na-asụba nri kedu nsịba na ịyafa bata mgbe na-adịghị anya ma ojoko ma unele o nwedụkwa nke kpụta ewu si na ka azụgharị ya ewu na ya akpakwa ya wee naba Amerịka mụba nsịba na fa ya abịa ka fa kpa agba ọkụkọ na Amerịka ọ dị egwu afọ julufa na-ekene nke kasị nke bụ nke mmiri a ịtụtali ya ọ tọgbugo ndị eze na ndị ichie particularly igwe aṅụrị na-agba ya ala ọ jụkakwa m ese ofu onye ichie ya esirikwa m ya abụkwana na m emego ka ndị Amerịka si emechụọ nwunye m nsịba ekwula anụ ka taa naba agbalazila oke n'ebe ị nọ maka ebe m ji chụpụ ya kịta ka ị nọ n'enyi ọkwa echichizi na ewu nọ ịnata ka ịmalụ nke ya echi ọ bụrụ na nwa na suggest ekwulu na ya ịkasị ya maka height elu maọbụ stainless agbanchala Because most people don't even know what answered it. Akwuru m na-esi onwe onye anwụrụ ọzọ ga-alụ ihe la awụ gị ịnụ ihe ala ewere igbo afụli ya elu edistọbụ ndị mozi n'elu gị were ahụrụ ọkụ la lee edistọbụ ha onye anwụrụ oju ọnụ ọgịnị ka ịkpọ onwe gị ka ihe gbasa ebe m nọ na ọ ga-agbasa m na ịnọgo ka ọsai mi bikos isiokwu wụla as a youth a ga-asị m bịa buru ozi gị eletu onye isi dị mma ji ebu ozu onye anwụrụ ọ ndị anwụrụ lee ebe ozu onye anwụrụ na ọ ozu ka a ga-efuru kọmshi ebe azụzụ fọ na-erie ikudere hei Chineke nna lekwe igbo lagwa gị ọ lagwa gị lale eyiri ngudele ka irie m ị chọrọ iri m ka udele ọkwa ya ọhịa igbo lagwa gị nụrụ ndị ọzụzụ wee agwụ ga atagịdị a ile ezuzu ala kọmplen na ọkụkọ le efula village amali ili n'ime ọhịa le ememelele ọkụkọ gị ịhapụ mmadụ le eri ọkụkọ bịa ahụrụ m na faịlụ ị na-ebugharị abala gị shoka kwụ ahụrụ m na ọ baga gị n'ishi mụ aka agwụ ga-ata enweghị ile ekwu ọ gwụla lee ya
ọ bawala ime ọhịa ọ gwara gị sị gị bawa n'ime ọhịa ịbawala from ime ọhịa la gị baala ahịa gadị aga agbawa atịla ọgwụ eji nwa igbo ebe ibiri ụwa ịhụ igbo ibe gị lela sitila eme ka ego gị le ala ahụ igbo ewu mee look at you so locomotive you can imagine ị ga-ngide ha ara apụghị ewu nne ma na-asị ihe ọbụla ọkụkọ bụ mmiri achị na ọ dị oke mkpa ihe m ji were mmiri na-achịje gwa gị n'azụ ka nga ọkpalachi gị ọkụkọ maka chukwu elele m ga-anya ote hụta dat na iwe ezigbo nwa adịba na ga abụọ biri dịka di na nwunye ọ ga-akpa m obiọma onye m jiri sọ si m esoro gị gbadogo ka anyị nwee ike lụọ gị mega emega lụọ m ma chineke gide regres ya gị lụgha m ụwa ga agbanwene legodo m ile m anya ị ga-ama na ezuru m ka eme ama okorobịa ọma legodo m just look at me ịhụna m enwedị ihe na-achọ n'ime nwoke m na-enwedị ọwa ogologo imi legodo imi ma ahụ dị mkpa ahụ ogologo imi imi m ugo egburu ka nịdụlụ legodo nke anya ahụ ọnụ ebe niile gị bịa n'ime m lekwa nga m ha n'ogologo agbado agba nwa ikwe ha ana ka m na-aga abụọ lụọ machi mgbanwe ndụ m legodo m anya atago m afụ n'obodo nke ndụ Uwagboto ka ụwa ji akwa gịnị ka a na-akpọ dị gị ya legodo m anya ọfụma legodo nwa asa dị ka m onwe otu o si wee ghara mụ na gị na-eme anya legodo m anya onwe otu o si wee ghara mụ na gị elekwana ụdị ajụjụ dị ihe eke ile ụdị ajụjụ na-ajụ m ihe eke isi m ajụ na gị m kwesịrị ị na-ajụ gị ngwanụnụ ị nwere ụgbọala mba ị nwere nke a na-akpọ manshọn onwe ụlọ elu ịkwụsara ụlọ elu be nna gị mba ibi obodo oyibo ifenugo n'ugbo elu afọ nnụnụ ifenugo n'afọ nnụnụ mbụ mba nụnụ ka ego ị na-eri ego igwe ị nwere ego igwe mba onwe nke inwe necha nwaada dị ka ma ị na-asị m n'ịfụ m n'anya na-agwa m okwu biko bụrụ nke gị jebekwa ahụ hapụchakwa ebe ị na-aga ebe ahụ dịkwa ya bụ ụzọ ndị Igbo na-atụ ilu so the young shall grow ya wụ ndị ogbede ga-emecha too ha atụkwasakwa ilu ọdọsọ ihe ọma akwa azụ ọ bụrụ na ikwenyere m na-aga abụọ I relate chịkọta aka push the future forward maka Chineke gide igret ya ihe ọma kweta azụ nwa mgbe nta ihe ọma eme ihe ọma akwụ n'azụ ọkwụ n'azụ ọkwa ya abụọ m afọ m abụọ ihe ọma akwụ n'azụ ihe nchọ bụ nke kwụ n'ihu nke kwụ n'ihu ka nchọ agwazina m na ihe ọma akwụ n'azụ mbọsị ije je kpakọtasinye mgbe ego gaa bịakwutezie ma hazie gị gwa gị otu anyị si ahazi ya ma ego bụọ ịbịakwuo ebe na-asị m ihe ọma akwụ n'azụ ọnụ ụgụ dị ka nwoke ibi ịkpọchi ihu na-asị m n'ịpụ m n'anya taa bụkwa gị first and last bọsị na ikpeazụ ya bịakwute m ọzọ bịa gwa m obere ya anụ mpamadị Ojiọnụ bai nwanne nna ihe nwara ọ dị na-ahụhụ otu obi na-atọ nwa rịkpọ ime nna anyị gụrụ akwụkwọ n'obodo a enweghị onye ọzọ sọgụ aka sitting him here you understand I want to make this place called London London and not only in la village I'm a lame to low hotel boy here ya abụghị hotel nwanne m echiche obi gị na ihe ọnwa makete
ya ọ tụrụ nnọọ ka ihe ma kama ihe m sị marị ọgọ biko mgbe ahụ iji abụ gị hotele mgbe ahụ iji abụ biko abụkwa na be m biko gọọmenti gị ahụ biko ya so otu na ma ọ so otu na ehuru be m na biko chakpa ịma anyị na-abụ dị na mma ịma anyị dị na mma. Hello, no. See, during my government, ordinary government self, mathematics again. La government came, brother, or no, sister, or no, even relation. One, only about me, because plan the move, he'll end up Johnny Lubada. But hey, mgbe ị bọbara ni ọ iwepụtara ọkpa egwu anyị mere isi deme mgbe ị bọbara anyị mere isi abọ ma je pụọ nwere m 3 rooms na be m chọrọ inye ndị ọbịa ma ịma iwe oji ọnụ nwe onye mma ịma ndị batara taa ma ndị na-apụ echi ma ndị na-abata nwanne echi so gwa ha bịa nye ihe wee m ihe ma nke ahụ problem ihe nje ekiri anwụrụ. Okay, don't worry, I will complete your mission. Oh, Giano, you look so come on. I'm going to go by. Shoot to film. On your guy has a text 2. There will text 2. More text 3. On one. I'll be Bella. I don't have Bella. I don't have Bella. I don't have Bella. Oh, get in there, man. Huh? Oh, get Ma. Oh, good enough, you. Ma, as a man, where here, Choy Woji, which in a gible. Adama, what he think in myself on te, Lequa dagger, Lequa USA. Some motor Gija, chum he take him 1 hour west. Run away more them. Run away more them. Do not aqua you were here on his shiny aqua. I doing vote. I want to my vote. How could I have back? One more be hawk. That's Yaka as a tie. Zeruwa. Ma, him zaga kuba Zeruwa. We carry Mbanwe, one Christian Bell. Akokwana, one. Onye nwa mgbakiliba ani o na mkpali ndị mmadụ erikazilum ma mkpali ebiele obiwele ngwa nwa m gatonu ka mfu isi m gatara gị ebiliele m ọwụnụ lekwe m apụọla m onwe ka awụdụkwa ka nkata ka ekewa bụ usu abịa ọkọ dị gị ga-atọgharị ya welu nnọọ ya onwe m Count takes 4. Ha bekwa kpụrụ ha gbakrupe na mepe eze ka azụta bịa dozie ke rega ya se foto ugbu a mbịabara de Jean m otu ndị Instagram si na-eje eshe foto ha sọ akwụdị ya chai ekwe kọntọs m
Kọntọs m na-agaje. Biko ka onye nọ n'ebe a ma ndewo ekelekwa m asista ekelekwa m. Itunu Ana m achọ onye a na-abụ Zeruwa. Ọ gị na-echie? Ọwụgụ na-echie ka ejire gị eji. Ama obi nke nọ Thailand ọ sị na mbịa bịa bute gị. Okay, baby m. Iso ọsụ bute m ka ọ kwọta m. Ọ sị mbịa bute ya. Ị na-ebute m eyiri gị ibu na-ebu ebu. Ọ wụ kwọta m ka ọ wụ bute m. Ọ sị mbịa bute gị. Ọ gị na-afịa? Ma baby m. Onye? Baby m. Baby time. Onye? Baby m keshi Thailand lo. Efi ekwu na isikwa m tai amamihe. Asị bịa kwọta m. Onye ka iji waya ekwu? Kedu ka moto iji bụ ibuli? Ebu m ọgba tum tum ọ nọ n'ezi ọgba tum tum. Ọsụ? Ọgba tum tum. Ibugo ọgba tum tum. Ndụ mgbọ gbara tum tum gbakwa gị tum tum. Ibugo ọgba tum tum. Ọ sị mbịa bịa bute gị na-agbarizi m. Ọsọkwa obubu. Eyiri gị ibu. Eyiri gị ibu. Mma, ịhụlanị ya, ụbọchị agbanweele. Lekwe ada gị nwaanyị, lekwe tai. Lekwe m, lekwe USA. Nwa m Adabeke. Ruo ngwe enwe ihe ọzọ m ketara wow. Ọ sị m bute gị ọsịsọ. Ọsụnụ. So wow. Ngakwa otu ahụ. Wow. Mena ọnụ gị ka ndị Instagram otunu. Otunu. I know. I know. Asị bịa bute m ebute gị saa bute m ebute ma m so ibu m n'ozu aga ga-ebu ụzọ ala ịhụla ga pams ama ebula aṅụ n'ozu Ewele n'iwe nunu ọ maka na anyị aga anụ late ya ka m jisi ka anyị gbatị n'ike ka anyị nwee ike ịgaru n'oge. Ewele iwe aga m eme ya ọzọ. Ruo n'oge a ga-erukwa na ndụ eji ụwa sokwa gị ọdụ anụ ọhịa nwụrụ anwụ. Ebe aba anyị ga na anyị gawanụ. Ma agwanụ agawo m ama m ụzọ m ewere ụkwụ m gawa. Bye gani ka anyị gawanụ. Ịhụla ọgba tum tum gị ya nwebede accident onwere ihe gaji ime m nọ maka gịnị lekwe m anya n'ihu I am thoroughly guided. Bịa banye na anyị gawanụ. Biko ndị mbụ gara ije gagbuo kwelu. Ewele n'iwe nụ.
Baby, join Zeruwa can only say more, eh? Before me make my young machine, each level suit grow so many before. Oh, babies, eh? Babies, I told me from, eh? I'm from on and I am, baby. I told me from, eh? On my face, she yo, man. I am coming Zeke, man. You know, baby, I'm with money. I like them all from on, I can take care of you, baby. I told me take care of you. You know what I'm saying? Baby, I told me saga, baby. You know what I'm saying? I found one meal with too much money. I want to spend money. It is more girls, you know? More girls, you know? It's like more girls. More girls. Baby, I saw what I saw. I put out one. You put it on one. And I got my point. I got my saying I know. I won't pay a bank to me for one. You don't know. So yeah, walk over. I won't do it. I won't know. We go carry on. You might walk it in one. One minute. Zeruwa. Ina nyawa mazaza. Zeruwa. I wanna. Ha. I wanna move. Zeruwa. I wanna make amazing. Kwa make accident. Some accident. I wanna. Accident we go to la the yote. We don't know America gonna we go to Therefor just against me. I go jam na go ko plane crash. We need accident ko. We go that juju beri beruka. You know I wanna tipa ma plane crash like ba lo toji basan. Wo no lu. We got lock me down otu olu. Oh, the kamoto kotraga na brain. Njiri jogu mo bera juju te. La lie ko ka. Na agbo ka nkata. Wo. Ezuele. Elo to shiri me call am. Owo dagra la hu. Ko ha ma dagra ida bra da buke da da putra da pupe. Elo to shiri me. Ko no ka. Ama mi hem jaje gi hu dawo. An gu no nwa go da ma na mma ihe jaje me. Mana ihe wo lo sere awuru. Let it be bygones. Ihe njiri guzoro ngo gbawo o ka m gwagasa ihunanya ma m kwere gị na nkwa o makpuru tụkwa nga o makpuru machi ihunanya gị ya ebia bedi ebia atọhe bedi atọhe nke eji eke ngwugwu eke ote ka m were ihunanya ma m nwere ngị na ote ka dọra gị na nsịkụta ihe na-eche esi ị ga-asị m yes I does mụ na gị na aba anyị makpuru into matrimony werezi aka anyị rịrịgbuo future push ya forward ya na-atọ ka ifo so ihe m ji gwa gị wawo kwetere m ka ị kwetere m mkpọrọ ga n'ụlọ nkwụ maka chikwari nga na-erebiri wiri n'ala m nchege tipa I close oye buga no mra ya n'ezinụlọ nọ na gote a na-eme nkwụ offload a na-eme nkwụ mma niile pụtara ụwa eme ya tekwaziri nwunye nwoke Vikiluna otu esiri mee ihe sikie take ya care of you lezie ga anya nge ga like ya Zeruwa idiele nnashi nkwa fonte ga ogbuo m ihe na rap odoro ngwa ọbọnta ga ogbuo m onye na amaga ije bịa lụrụ ashin donite
gị butere onye ekwere anụ ọhịa nwụrụ anwụ elee ka ị ga-eji ebu eluigwe n'ala ebutere m ị ga-ezu ohi iji shishi nwa okorosha o nwere ka iji ichesi echefuole m echefubedo m enyi m nwoke shi bebi m ama obi bebi m Thailand ọwụwa ya ziga gị mmanya eji mbụ ya ziga ma ya ziga ama gị na-ata ihu na-eme gị na-elu bịa nga asị ị ga-eburu m eluigwe n'ala eji ụwa sokwa gị ọdụ nye otu ọ dị nkọtala mbat ị na-arụ eluigwe n'ala ị hapụgaga m apụ nsogbu ọnọdụ akụ fecha ya adara awọ ọkwa n'obodo m mụ na gị na abanye ga-ahụ ketọrọ bịa ti ma ọ tọgụ kemgbe mbido ya akabeghị gị akụ kọdụ a ga-akụ gị otu akacha gị ekwu ga-ala gị azụ ma chi otu ị ga-esi otu aka ị ga-esi wee na-aga mgbe ị hụrụ m na-eme otu agba ala gburugburu maka chukwu kọdụ ha ga-akụ gị otu ka ekwu ga-ala gị azụ ị ga na-aga wee ote mkpọkịrị agbọghọbịa na-enwede ọmụ na gị n'obodo As news break. Kedi, ọ gịnịzi? Ma ọrụ dị m otu ọrụ. Kedu nke ọ na-arụ? Ọ gịnị me? Ewu. Ọ gịnị me? Ịnụ ọgụ. Makwasị gị were anya ike gbuwa mkpụrụ obi m ebeele mmiri bee ọbara machi. Gịnị me? Ọ bụdụkwa ọnụ a na-akpọ Uwagboto kosi azaghị ụwa su uwe fọrọ ntutu tasị na ọ ga-emejisarịrị m oyi n'ala ebe m so agụdụ m alị m so by force. Gị ihe mere taa mgbe m na-asịla 1 2 tụtụrụ akụ ya mabilite m lekwe m n'elu 3 4 tipịa ya m ju ala ha kọrọ adata ụtọ atawogono kokoko mbebe Ada bekee mụ Ada mmeji mala ebe USA dị enweghị idea. Hey! Ọ bago moto one chance ya chere Ojembe nwilo ọgbasarago Ojembe nwilo ọgbasarago Uwagboto Uwagboto igbughị m taa mgbu oge ka ọ dị akpa azana nne ya lọrọ nwa ọgụ alọrọ m ọgụ bụkọ after all akwụkwọ nsọ kwukwere ihe ekwu ọwụdụkwa m kwuru ọwụdụkwa akwụkwọ nsọ kwuru also the battle is not of us but for us. Ọgbọgọ jukwere m anya ya wa ọgụ awụdụkwa aka anyị ma ya wụrụtụkwa aka anyị ọtawụla ya ma ọ ga-alọrọ m ọgụ Uwagboto ịhụla taa ụwa ga-asụrụ uwe anụ ọjọọ nwụrụ anwụ ndụ mbụ liri Hey, nnukwu mama ji mama Wele ihe gari ile bije ile bije him ji zubula ka gina nijina jezu alami ile bije ai go wodi ene gari ala speech agari are eji m unu abụọ unu na-esi nwa m Ada m mmeji wee mala ebe USA nọ unu kụọ ihe unu ya nwụ today eleghị ikpe gba agadi gị etiti egbula abụọ achụgharị mmanụ ara ya acha gị ịkpara ncha enwere ebe iji taa ncha kpachiri anya gị ụka achị ebe mbụ egbe iwugodu asịkwana m agbana maka mgba unu ya bụ mgbọtụ unu naanị ndị ọzọ ewelu unu mụlụ akọ onye ma ị na-agba ọsọ egbugonu m mmadụ gbaba inwu
Achọkwa m ịgba o. Achọkwa m ịgba o. Gwakwa nwa gị. O mmetụ nwa m aka mgbe ọzọ a ma egbu ya. Ikwuo kịta mgbe hapụ. Ụkachi, ngwa, shut up. Sekpula anyị. Ezigbo mmadụ. Ji aka n'ọnụ gị. Ụkachi. Good girl. Shh. Kpọọ ma ntị. Chineke azọgo gị. Wepịa aka ma aka. Akwa ekiri ndị mmụọ na-ege ntị. Oge. Chinelo. Nna. Nnu na-atala ahụhụ. Kemgbe nnu nwụrụ. Mpịchago na. Oge. Gị na Chinelo. Otu ihe unu na-aghaghị imere mmụọ ịlụta di ji ego di bara ọgaranya ọwụwa atachịrị di isi obodo oyibo. Lekwe chere m agwa unu ga-alụta onye isi obodo oyibo ịhụ na mama ya klọs gwụla ya klọs ahụ eburole mmụọ oge gbujie ya ụkwụ otu a ka ọ dịkwa anọkwa m ịtaghachi eze. Ka ife na-akwado ife ya ọ ga-akpa m okwu ga-ebe ọma. Papa chọrọ ka anyị nọrọ ebe a chịkwa aka na-eche mgbe ndị obodo oyibo ya bịara anyị. Mụnwa anọkwa m na nke ahụ. Papa, ihe nke mụnwa bụ na ihe ikwugodiri bụ nke bụ eziokwu. Onye isi kwu ya ka mụnwa si wee chọọ maka na ihe m chọrọ bụ ọgọ ji ego. Ọgọ obodo oyibo. Agwachagokwa m unu. Unu mara otu ndị ọzọ si eme unu eme ọgọ ji ego ọgọ obodo oyibo. Onye na-ejighị ego nwoke ọbụla na-ejighị ego ya etinyekwa n'isi n'ama ọ na ezi anụ a maka ihe mmemme ya. Nwa masị nwata kpatakwa agwa nna ya sị ya were mma gbute agwa ya. Ịnụrụ ihe nwanne unu kwuru di ala bekee nwanne unu achọrọ onye ji ego anyị sorokwe n'ibe anyị riwegwe anyị ga-anọgide n'ahụ a kemgbe m pịchawụrụ unu anyị esorokwe n'ibe anyị unu alụtakwara amaghị tachịrị unu weta tachịrị abaala m unu na ya ọzọ n'otu m jikwe na-afịrị ọnụ ị na-ekwu ya ka ịnweta di obodo di nwanụ na-akadị ahụ ịnweta di ije anaghị afụ di nwa m abịa nụwa gị. Papa nekwanụ m anya ọhịakwara n'arụ ọ fịara arụ ka ị na-ekwu unu amara otu ndị ụmụ agbọghọbịa ndị otu unu si enweta di jenụ na Facebook ọ Instagram ma na WhatsApp jere mgbasa ozi ndị social media anaghị ihu akwụkwọ foto gị itinyere ya ozugbo ọ na-egbu oge chapchap. Nụrụ ya kwuru nwanne unu nwoke a chọrọ ọgọ ji ego geshi ala bekee ọnụ ga-akpọtara m ndị pịga aka ndị pịga ego aka ndị hụ ga-acha eche nchọka ihe kedu esi ha ala bekee ya esikwula mama klọs nụnụ egwu mama ụnụ ga-akpọta otu onye ọbịa nga agaghị m ele unu na anya ama eji mma chọbali unu ọsọ. Papa ka nkọkwa ọnụ ya o di obodo oyibo na-achọ mụ enwe nkweta m ihe ndị ahụ gị na unu kwadokwelukwa m maka mụ ha dịkwara dị iche nwekwe di obodo oyibo nchọrọkwa m ihe ha na-ezuzugharị inweta di obodo oyibo anọkwa m na nke ahụ.
afifia na-epuzikwa n'ụlọ n'ọfụ ya mbụ ụlọ ọgwụ nna si na ga-eme na dis December ifunugo mkpọkana dị onye ala oge ọbụla ego okwu ego onye ọzọ bịa hei nwoke m kedu ife bụ nsogbu yi kedu ife kpata ụlọ a ji wee kwụlọ ụlọ ọgwụ sinsi ji wee na-enye ya ego na-etinye ego n'ụlọ ị na-apụta ala ego nwanne m nwoke butere make go use of it kedu ife kpata na ihe eji elu ọrụ ka afọ ife na-alụ ọ na m agwọrọ na mmemme ya pụ n'ọgwụ na Disemba ọnwa Disemba ọ bụrụ ife m na ịkpa ikweta na ya alụ ya n'obi ihe ego nna amara ife ije ga-eme ịpụ iribi erisi aja ịratọ gekwa m ntị ka m gwa ya jụọ onye mbụ ike m ndaka agwa gị afọ ji ala rapụghị ofu mgbe atọ na alụ ụlọ ị na-alụ ada tigbuo ndị mmadụ agwa gị n'ọrụ na ọgwụ ka eji eme anọ ndị ọcha expertise ndị bụ ife na-ekwu na-abịa ime ya ụlọ ọgwụ a ka anyị ghara iche ya eche ofu ọnwa 1 month otherwise gbachelu m nyala I'll handle him. Let's go. ile ihe ọgwụnwa m ọ dịkwa mma mma o nwere ihe m chọrọ ka m gwa gị maka na ọ bụrụ na ọ dị mma anụdị m amụ anya ụda ana m eso gị n'arahụ mana ụra ada atọ m ma dịka otu mkpụrụ nwa ị nwere achọrọ m ịga gbaa mbọ achọrọ m ịga obodo oyibo yes ọ bụrụ niile anya n'obodo anyị niile n'ugba onye ọbụla werele anya tiga ebe ndị obodo oyibo enwere onye kwere onye nọ nga ga-eme eke ụmụ nwaanyị anyị ka imere si ya tọnụ ya ji ọṅụ si ole ebe ishirilo ada na ajụrụ gị isi tai ma ọ bụ isi Cambodia ma ọ bụ isi ote mkparị a na-abịa ekwesịrị m ịpụ apụ asa awaga ahụ okwu arụta ị ga-esi nyere m aka ga-enyere m aka ịpụkwara gwa eziokwu nwa m ịpụrụ uhe ewe eziokwu mana ihe mere na-ewu ego iji eme akwụkwọ ete eji obodo oyibo awụkwa n'ego wede uwe ego ndị ebe ile nukpa anyị na-aga na-eshi eme anụ ego ịhụ na onwe nukparị nne gị nwee na ego m jiri meme enye n'oge nwa m otu ala ya afọrọ m n'ebe ama Ikechukwu achọrọ m ka anyị ree ya ọ nwere ego etiba ego na ngarụ ha na ozugbo m na-awegara na USA overseas mgbakọrọ ego ndị ọcha mburu elu nga otu ọnwụ mbụlala ego anyị akụkụ ụlọ anyị zaa ala niile nọ n'ala biko nne nsogbu anọghị naanị ga abụlụ ọma m nwere enwe nna m nwa ọzọ alawụkwa n'ala gị ebe shi na anyị ree ya ọkwado ma rụrị mma anyị ga-erenu ya anyị lenu ma ga-ewe a na-ego ya iji jee mana obodo oyibo erekwanụ ụmụaka ibe gị nsogbu anọ ịnụna ngwaji arụ ụra ahụ na chi ejiela gị mechaa ga agbanye ọkụ ịnụna nwa ọ ya wee ọ nga ihe awa ala anyị n'ọnụ nwa orie ebe awa ọnụ nwa orie onye ha na-akpa ya
so gị ebe a na ihe akwa na ụdara nwe ikpo okwu gị ha na nga bago te n'ime ime ọchala anyị from here dan sikwa n'ebe otu a bute nga kọ na nga nkwụ kwanụ ebe a niile wa ala anyị dị protocious afọrọ m ya afọrọ m ya I like him ebe ọfụma I like him ya anụ na amakakwa o and I like him obi ichi ilesi mana ọfụma nnọọ enwekwa ezigbo obi o gị zụrụ ya ote gị rụọ hospital ebe a gị rụkwa ụlọ mọchara ebe a mba nke a bụrụ papa nke a bụ nso ehe mewu na I like him ọfụma ehe mewu anyị ejebe n'ụlọ akụ anyị je na banki ozugbo nkwụnye gị ụgwọ ozugbo ngwana gị na moto Yeah, hello. My dear. Onye nke m ọ dị n'obi ka ekozi ada anyị nọkwa ya Naijiria bụ nọọsụ ụtọ Naijiria bụ sọ mma udo dị anyị apụtasigo a na-adọganụ kọntraktọ ma ọlụ na-aga n'iru n'ikem okebe ya mekwanụ onwe onye ka m ji natanụ n'anya onye na-ekenye eli ya ke maka ụmụaka akwa ofe apụta ọfụma otu dị Chineke ọkwanye ngwa ya okwu oge ụfọdụ dịka ya sị agwa gị sị na ọ bụrụ ewepụ nwa obere ife asị gị na-ata amosu ejikere nnọọ na igwe obodo anyị si ka mụ na ya fụ ozi ka anyị fụ ịma na ọ na-akwado ije Amerịka ka ọ jee chekọp mụ akwadokwuru anya jee na ọ na-adị mma na mgbe arọ mmadụ enyochazido onwe ya ọfụma mara ada ama nwa ebe o si ya akwado na mgbochi ọya ka ọgwụgwọ ya mma nke ọzọ dị ka ibi ebu na ọ bụ na ma afụpụrụ ya ị mara ọ ya afịazikwanụ m arụ maka na mmemme ịre ofe elubegokwanụ ọ bụrụzi mgbe ahụ ka m ma chọba ka mụ na ya fụ onye ka o ji dị mkpa nsị na ọ ka m rasịsịa ife ndị na-eme ka nje ka mụ na ya fụ ọ dị mma mma ekene ọfụma maka ọ takwurie na ife eme ede o ji wee bee nwee maka na ịyafe abata ị na-ekwu nke a ji gbagwa ya onye ọcha onye na-akpachapụrụ anya n'obodo ọ na-anụ ọ na-aka na ya terie okerie ọnwa na nkwụ ọnwụ anụ nke ahụ ekpo ọ dị mma mba na ọmụ ya asị kachifo na ịmazi ife a na-alụ kịta bụ na ụbalata efi anyị ka ụnụ nwa ka nọ n'ọchịchị na ngwa larụkwa ọfụma nnukwu nwaanyị rapụ okwu ike ekpesazi na nke na-agụ nkala ịmakwuru maka osi anyị mana ịyafe abata m ngwa nọdụ ọfụma bye Madam Asa, Uwagboto. Biko agala alalu aha m biko alalulu aha ma na aha m arị oke mkpa ọ bụ Uwagboto imi Uwagboto ya wụ aha nkata ndị ọcha ọ wụ Uwagboto. Okay, Uwagboto. Thank you. Chinekele ọ bụrụ ihe Yeah, what are you doing? nyokwana kwoto wadrom obodo na ngede mo Therefor jisa mo ile kwotem ri. You're looking good. Okay. Pretty good. You okay? Me do okay. Oh, me okay. Hey, okay, good data. Bye. Ihe gị niile dali ele. Hype. Chinekele. No. Ụmụ gụkwana ndị gara ọmụgwọ lọtarị. You're good. Adịcha mma. Hey, Chineke nọ nwoke atọgbula onwe. You see, I came in yesterday. And Sisi come garrity, you know. Oh, igariga. Ilesi ilokure m. Yesterday, nyama kambata. Onyanya. Anwụ na anwụ. Hey, onye mpaghara lekwe trosis, lekwe sweater, nekiti ihe ọcha. Ihe na weda ya awudo. Ke o na-ebu eke ikpochi dị n'ihe. Iyi blanket n'olu, iyi tapolin na ahụ, ma ha tracksuit, bụ akpa, nyanya n'isi, bụ brother nekiti anwụ. Ejiri nwụ n'ala.
Uwagboto, you know, in abroad, this is the way we dress, okay? But I can't share chicken abroad. We don't dress like this. Meru makoko. Oh yeah. Na America. Mandinne let go wonye isi ndinne. Logo. Gi yiri trustees. Yiri Chineke no wake. What the egwu? No. Oh, don't worry. You know. You get people to put some chicken. Yeah. Isa ngo obodo yibo da. Otu isi ejike. Nekiti anwo yiga sweater. Anwo na eti otem yiga sweater were umbrella. Correctly. Mambo yitega umbrella, mambo hit mega umbrella, ma sweater. My jingles. You know. Nwa mara mma, nwaanyị ọma, ọmalịcha. Ha, Bekee, onye ebe ka ị bụ? Ị ganụ, gịnị wụ aha gị, nne Bekee? Dosa don nukuta juju, doremi ijurum kamza do famire ijugbomo, domire dosa agadamaza. Nwoke jọrọ njọ, ituno, ị ganụ, iwu onye ala ole, aha gịnị wụ aha wụ? Nukwa ajụjụ. Nne, aha nwo nna. Ofu ibe ji a na-ebu ebu. Ọmụwa bụ ofu nwoke nọ na village a bụ igwe ewu na-eso. Ka m gwakwa gị. Mụ omekweghị aha gị wụ nna. Asa gị nna. Enyi kwọ nwa, ngwa akụchara. Ta gwụgwọ aka sị kọchara gị akọcha ngụrụ ụmụ nwa n'ọhịa. Mụ omekweghị gị. Ịhụkwara kọntọs nọ ngwa. Ihe ejiri eme kọntọs ya elewe anya n'ụkwụ mmadụ kọntọs ịhụla ya ịpụdapụ mebe okwu nkenke elee ki moto gị ichewuri echewu akụsi egwuge otu onye a na-asị ọ na-abịala elee nga ịrụrụ sendandị ren gị elee nga ịrụrụ ya nụ mgbachidị m ajụdị na-agụ ị gaala Malaysia mbụ Thailand kwan, Istanbul, Amsterdam, USA. Onwe boke igrala. Elekwan ihe nyere gị the Ephesus. Ele ihe nyere gị Ephesus. Ije kwụsị m n'ụzọ abịa asụsụ ọnụ mmiri. Wara na-agban. Hapụchakwa ihe ndị nke ị na-ahụ ugbu a. Ka m gwakwa gị nke na-eme eme n'ihi na enwere m ụmụnne nwaanyị ndị nke di ha bi obodo oyibo. Mgbe ha eyo ha nata ha kpọrọ m anyị agbago mana ikwere n'ihe na-agwa gị ugbu a ịghọtago anyị rụbazịa mebezịa ụmụ ihe agasị mgbe ha ga-eyozi m bịazịa mụ na-akpọrọ gị anyị agbagobe so chema agwa gị za nna ka ịza nne ka ịza nana chema agwa gị ịgbakwasa ahwa Jesu mmanụ ahwa Jesu mmanụ Owudukwa n'aha ndị ụmụ aha yori nne hụrụ digital za asị na pop gị hụ aha ibe gị na-aza edu Brazil Emeka Amsterdam eleke na-agba bọọlụ Ronaldo Brazil ọwụda aha ndị gara ma Donald Trumpet ọwụda aha ndị ga na-aza ọwụ gị be ga na-azagharị nshinshi nne m na gị ekwuchabekwa anyị ekwuchabe so bịa ka m gwacha gị ihe m chọrọ isi ndị mmụọ tụwakwa gị ime amụ asị m ndị mmụọ ha tụwakwa gị ime amụ ị na-ege isi ọnụ mmiri maka ego ka nwaada ji were m ekuyarịga m ka ofe nwanne m nwoke metụ obi ụmụazị ndị asị na ha na-emere ndị mmadụ akwụkwọ ha ji aga obodo oyibo ha niile wụcha ndị oshi a sị na ị gwara m n'oge
nkara enyere gị aka kpọga gị ebe ị ga-aga makwụkwọ iji aga obodo oyibo ugbe kara anyị nọ na Amerịka. Gị bụ nwoke zara ije gị na Chineke gaa hụ Chineke ịhụnanya gaa kpọchi ọnwụ nnọọ mara mmanụ ịmachi ọnwụ onye oshi ndị mmadụ na-abịa mmeji aha Chineke eje ezu oshi bịakwala ọ gagharịla nwoke ahụ mma ọ gagharịla ya mma ara nwa m ebe mana ezuola Asa. Helen. Ndewo nna anyị. Asa. Epoga. Yes, of course. And I'm a purple. Oh, my jingles. You know, I almost forgot. Oh, come on. Let's go. Come on. Come on. Come with me. Oh.
nna ebi n'ime ọhịa ọ gaghị ego ochi nna nna o rutela gị ka ị ga n'ụlọ mmadụ ya ngwuru ga akọpụ ụlọ mmadụ mama agwa tupu ị ga-etinye m n'ihu n'ala a ndị aka sọpụo gị Chineke Ma, ọrịkwa mma ka ihe ọrịa asị ọrịda mma ezina ma ndụ a na-akpọ mụrụmụrụ ote ezina ma ndụ a na-akpọ cheri cheri ka ezina eluigwe enwere enyi m nwoke m gara aga hụ enyi m nwoke mere na-agwa m sị enyi m nwoke mere sị m sị na ewinere m ihe a na-akpọ laundry visa wee ji aga USA ya nke overseas visa America awashi gwa m eziokwu ihe m tọrọ warashi moto gbukwe moto a ga-egbu gị n'ime m gwa m eziokwu ile kpochiri m ile kpaka ejikwara m ledị m Uwagboto nkịtị ma nrọ niile we m na-arọ ka mgbe echi abalị ọla m nọrọ na-arọ sọ nrọ nrọ ihe m rọ abalị nrọ m niile we agwụrụla eziokwu Chineke chiri oke were bred ote were bọta nyawara m ya n'ọnya m na-anya nyarịzi bred m na-ara bọta enyi nwoke sị m narị onye ọbụla wụ nwunye m mụ na ya kwadome ma ọ wee enyi m nwaanyị mụ na ya na-aba na ndị ọcha ọkwa na ọwụdobe enyi m nwaanyị ma ọ na ọwụdo nwunye m anyị mee ka iwe enyi nwaanyị ka anyị nwee ike imove into the promised land ya wụ n'ala USA so mụ na enyi m nwaanyị onye ọbụla ọwụ m kwadome na ndị ọcha ewerela ọrụ asị ọrụ otu ka ewerela ọrụ cemetery demere mụ na onye ọwụ ke kacha njọ asị igbe dọla etu ka a dọbachara ya n'aha ha niile ka o were mere dee Uwagboto n'elu Uwagboto n'elu m na-arụ ọrụ otu ọnwa mburu igbe otu ọnwa mburu igbe ana m na-aga ụwụ dọla ụwa m eyirila akwa ụwa m agbawọdọta ụwa gosiri n'uwe m so uwe Chineke emekwelo ma Chineke ihe m tụrụ warasị nwụkwa ọ dị ka enwuga eziokwu yes ewo ọ ga-ekwadobezie nuhu ne oversea iwuzi nne USA nuhu ne chichi anyị nshi maka akala wo ala bekee gị na oversea gị na-eshi gị ije ohe kpuga ebe niile ohe kpuga ebe ọwụla gị ruo orie ụmụduru ya akwụ gị ruo afọ ụmụaka ya akwụ Uwagboto ji ala bekee Uwagboto ji oversea mana ajụmafanoshi oversea na-enele ekpe sheje ịhụ na nwotu mkpụrụ ala ka anyị nwere enwe anyị rere ịhụ na kpochiri ga ilekwa n'ebe nna ga na-ewe anya ego nga inye gịnị ịnajikwa na-eji oversea ike anwa m mashi ma agbanụ gị jụọ ọnụ gị shi ile mkpa ishi eme ihe ke ile mkpa ishi eme ọnọdụ mma ọkwa gwụla ngosi ga-esogbu ụlọ onwe m enye ụlọ onwe m nsogbu ihe ụlọ gbasara m ọnọ Chineke n'aka ihe nwụ nwa Chukwu ọwụgo mụrụ mba m Uwagboto ịchọ ụlọ ụwa ga-eyiri akwa ị ga-ahụ ya nkwuru ihe m kwuru ihe gbasara ịgaga obodo oyibo m ọnọ Chineke n'aka Chineke wee onye kwado ka ya akwadoro ya ka ya kwana onye si m jikere ka ya kwana onye si m muvuo ka ya wee onye nyere ntụziaka tụtụ ọbụla m ga-esi aga ya ọ nọ ya n'aka arịkwanụ nwaanyị m ga-akpọ aga ọ nọ Chukwu n'aka mgbe ọla m jide jikere Chineke ga-eji aka jipụtara m onye ọ ga-awụ m na ya na-awụ ga-akwa aga ihe onye ga-awa ịgara ebe ahụ uri ọbụla m kọwara ya agbawa m si ya nnọọ nga ya nnọọ nga ụdịkwa onye m ga-akpọgara ebe ahụ ya were ebe gbagbuo m bụlalụọ na ozu m lọghara dị ọdọ ebue Chineke agaghị enye m udo onye na otu m kama ọ ga-enye m ya echi anyị ga-ebu mma ya ga nga hụ mbela ya akụwachia n'ụzọ n'aha Kraịst ma ala ya resịrị eresị gbaghara ngwe m aha n'ụkwụ na USA sign na signature m a na-ekpo m dọla maazị gị ala ma ala ọnụ nwa oyi ma ebe ama mmanwụ nọ ma ebe ahụ ụzọ iyi nọ even ala niile nọ n'ala ụmụ durunu dịka m ga na-azụ ha ọzụzụ nzebe ya n'ọzọ ebe ụmụ nwojiri nọ n'ụlọ alawa agwụla ihe ọcha target m so biko melo down
were ekpere na abụ ọma wee ga m n'ime riga m n'ime ọbara nwa atụrụ ọ gwụla ihe m na-edere n'aka m. Thank you. Anụlanụ m ihe kwuru nwa m otu ihe wụrụ ya wụ anaanị gị hụ na onye mkpọ ka ị mara na gịle anya azụ ọwụ naanị gị gịle anya ihu ọwụ naanị gị gịle anya ụyọ ọwụ naanị ụyọ ka anyị nwere. Biko nwa m kpachara n'anya gị anyị mara n'ụkpa Chineke echenye nne anyị aka anyị mefunu ihe ịnụ na biko jisichi ike. Ojembe nwilo ọgbasaraṅụ Ojembe nwiro ọgbasaraṅụ Uwagboto ebe gị n'aka ọgbasaraṅụ Zeruwa gwa m ebi n'aka ọgbasaraṅụ Ajụrụ m kedu ebi n'aka ọgbasaraṅụ Gwa m ebi n'aka ọgbasaraṅụ Uwagboto gwa m ebi n'aka ọgbasaraṅụ Ị ga-aza m ya Ka ịkwara njike ka Queen Elizabeth bụ ihe ndị a ibi agaje ole ị gaje ire ya? Point of correct first. Awọdụ m sista nga ya na gị onye etoro mana ihe mere n'ụbọchị keta obi dị m joy. Chukwu agọziwo m. Chukwu agọziwo m. Akwa ịmarala Uwagboto? Ama m onye nke nwetara visa na-eji aga USA. Otu a ka eji kpughere na-efe ụmụ nwaanyị ọ ga-akpa aga USA. Ha kpupere m otu m si elekwana ihe m ga-eme ele ihe ọzọ m ga-emere na-awụ m eburu abụ ekele na wegara ya nyekwana ya awọ mbọ ya were welalie mkpụrụ obi ya ụwa na-aga. Mana ihe ndị Igbo agaje na onwe ya nwa dị suppose ibutere gị ihe ndị a ibujire na ka ihe ga-agwụkwara n'ugwu ugo nyekwa ma ọ lụkwa na gị. Nne m too nnu too chebe akwakwa gị oge agakwala mgbe nwaanyị na-anọ n'ụlọ krọs ụkwụ otu eche nwoke bịa dibịa kwụọ ụgwọ isi gị chee ha ma ịhụ ha ga-agawa ịmakwazi nọrọ n'ụlọ chewe ha ịhụla ndị agadi nwoke na-ekpu okpu mmemme ndị chifu arụ ha rụrụ ala makwasị mmadụ bịa ịlụ nwaanyị ha sị agakwala ngwa nwata agbagakwa n'ezi otu na ka ị ga-eji nọgide fibroid landụ n'iyi fibroid ekpuogo omenahụ. If Mohammed does not go to mountain abịakwutere Mohammed ụwa na-aga. Nne m Chukwu agọziwe m Chukwu agọziwe m leenụ m nụ ị na-ahụ ya ngwanụ jishike nne. Ojembe nwilo ọgbasaraṅụ Ojembe nwiro ọgbasaraṅụ Uwagboto ebe gị n'aka ọgbasaraṅụ Zeruwa gwa m ebi n'aka ọgbasaraṅụ Ajụrụ m kedu ebi n'aka ọgbasaraṅụ Gwa m ebi n'aka ọgbasaraṅụ Uwagboto gwa m ebi n'aka ọgbasaraṅụ abụ ekele m butere gị ọ na-akwụ n'ebe dị wetakwara gị wọ mbọ gị were melali ume iji gosi ịhụnanya m nwere nyere ndụ m. Anyị kọkwa na mamịrị ọnụ ya agba ụfụfụ anyị move future forward. Ezele ngụ maka na mmadụ n'ụwa na-eme ntụgharị. Ụwa gị gba ọtọ ụnyaahụ ị na-akpọ m aha ahụ mana mmadụ ihe ọkụ ụnyaahụ ụwa gị gba ọtọ na-akpọ na-akpaga chilele m ụgbọelu gara m ije ndị US mmadụ nọ USA of ekọnụ nwa here USA relief market ọ ihe na-eme m gaa ekwe ezigbote US Obama na drug. Ọbụdụkwasị m mkpaga ụdụkwa guys ihe mere nụ mgbe ịkọgọdụ ihe nụ emere m ntị elekwara na mgbe ya ekele eji was ka elebere m ya eji mbụ nụ mgbe amere m ntị mana ugbu etole m marakwa n'ihe m chọrọ
nwere ihe ga-emere gị dịka ibeghị mba aka bechasa gị mbụ ọkụ ya kwa na ahụ m ghọchasa gị It is funny, as you come. It is very, very funny. Anyways, I'm na the mother no one meant to worry. Aka clock. Ogote, or down no tongue. Ogote, Ogote, didn't know 1 days. Yeah, I got that to someone's turn. I got that to my turn. My name was leaking. He said, but I need more thing. Name my beg, I beg. Now, yum, name him pity. Mama, anyway, it's very, very disappointment to you that there will go so many guests. They feel the reforms for me. So, okay, the Federal Zulu Catholic take a man and the last up and the nation and the last up, the Nazi. Well, you get him time. Come we care, Cheb H. Yam times. I'm wicked church, Mama, and we make downgrade your requests. My one walk. Well, I walk now. It's a minute time each barrier. I'll get out of so. Like one go, like what time? Like one, no, go, Cherry, bring a chatelier. So, Bano Zeruwa. Eh? Lawa. Agadam echelie ta. Read my lip. Agadam echelie ta. Inanihem kuru. Say good. Agadam echelie ta. Ega lawa. Aworo ne laro. Come sleep above it. Sleep above it. Then me downgrade. Me downgrade. Me download. Come na ze moga walk. Okwa no walk. Gachira. Kwesi di gasra. Din de tie agula. Ele makanda tie. Ele no na susu. O echiche wata. Na susu. Ngwa mambia emem lo aria. Emem lo aria. Baby mbrikwa. Baby mbrikwa. Emem lo aria. Pureva hacer papiante. El que hielo ne cotrena, cotor. Ega maka. Onye bigo que ego nesse. Ai, ego eu machine. Ego eu dache. Wow, this is embarrassing. Hey, what you mama William? What you up with that? It's embarrassing, very embarrassing, very embarrassing. Now, whoop your man the name and God and school. You know, two she's assassination alone. I'm your name. Pipi keze. You know, Garon Bari, even in the guard, you okay? Wow, chai. Anyway. Because we do Mounagor bambo. You know, I have sashike. A balance you could be America. He got America, he's a whole sound. He go oversee, or he's the chacha. You may know why Mounagor a bambo to Ranya as a chunk to Kutuni Nequeshes. Mozaria Boya. Ma Banyanimuno, then look over my book. Camera me whenever Honor will keep a Macananda hand on our Pakalanco. In fact, I don't need a gaga America, only listen, Magaza. I'm a man of the happiness. I hope your mind.
Oh, this is interesting. Zeruwa, can you hold? Eh? Can you make carry noise everywhere? Can you open? Where is the Yes, your HOO2 on a ocean refrigerator. Copper. Keep on cable also no refri. I mean refrigerator. Ojuro is it cool? Ah, Ojuro. Mana Ojuchao makoko adiro. Hey! Oh! That's it. Hila akona aka city. Enwoku. Iwanyara. Hila apara. Isho omebrigi. Okwana ano ya. What an sort of insolence. Because eweliwe abu monye umaka. Nna just abebere mmiri. Oh, I see. Now I will pardon your iniquity in order to jeopardize your our community. Amadum hen last. Okay, ngwano ga nyegodu mmiri ka nwo. Imala ndekopa ala eji ụgwọ. You know, we call all person. I like a child mini like that. Hey, man, here, oh, Maka. Aka City. Adema. And I like water. HOO2 is life. Adema. Bia? Hey! Keyo. Keyo. Kare gwamna fe kopa lago. Ijoji ibufu. Hey, keyo kwa. Weda manu kwa. Weda manu. Go. Homie. Asavula ko milita. Ale kwanu na sasa abami. Juice Savia. Let me go. Miss me. 2000 alawi. Say I want to serve my capacity. Ojon. Come to go do it.
Kezi mbosi gara akwụkwọ wee gaa mahadum gasịa nnọọ pụta o nwere onye nọ na aka siti amanye. Mbọsị ngọba mahadum. Agara m aka titi grammar school. Ọ ebe ka m ga. Gụchaa asị m na m ga-fee ma fatherland. Mana otu na Nigeria na instead m ga-efe Nigeria efere m. The company ntị ka m ndị na aka city. Ebe a ka m. Then asị m bịa South Nigeria. Ịma na obodo anyị ọrụ adịghị ya. I choose to come to my village. Na m serve ebe a. Ojon, nke kọrọ okita ya. Aghọtara m ya o. Mana ịsịkwa m kwuo, m ga-asịkwa na ọ ka mma. Etu isi gasịa nnọọ akwụkwọ, were họrọ ala aka siti si n'ebe a ka ị ga-asa ọ kakwu mmetu ahụ. Maka na sị na ị gara ịsa bụ obodo anyị niile abụ Nigeria, o nwere ike ịsa bụ si amanyekwa gị ọrụ. Dajọ, na nye m onwe m. Ke ịla ajụzụ anya ka nnelepali ewu ọkụ. Ọ dịkwa m. Gawa enwerọ m gị ebe a. Che John chọrọ godo. Tọsị chọrọ ịkọrọ na nnukwute shọpụ a dị ụta. Ma gị ma mpa gị, unu enwere m ebe a. Ọ ji ịkọwara m. Agwala m gị na ya enwerọ gị ebe a. Side na ebe a. Asọ onwe gị na ọ na-enweghị ihe a anụ ya dịka gị akpọsa gị la shọp a onye na-akpọsa gị ihe a ishọ dị mma bịa oju ọnụ biznes m na-aga abụrụ ofu laịfụ gị dị iche laịfụ nke m dị iche das were laịfụ m sọọla m kụpụrụ m laịfụ mụ na gị ga-awụ otu laịfụ m my life here our life again. Now le oti Igbo ji do one of the gị. Nwa amụrụ ya la achụ ụcha. Igbo ele kola gị. Gị na-ejizi nji, ọnụ gị nji. Ele agafe, ahụrụ ọkụ, ala akwụ ebe niile. Jọnụ, ọnwa gị na-awa. Iwe ala. Iwe onye ala so mebiri gị. Gịnị nsogbu n'okwu? Amụrụ ihe ezi ka i bidoro etu wee akwa ndị kọpa. Ina agụcha ị na-apasa art nwanne izu da ihe nkiri egwu nwe ala idiot sọla m kụpụrụ m bịa John etudogo m awa m kụpụrụ m sọla m bifo m ga egwu sọla m bifo m ga egwu n'ihe gwara gị n'ọfịa na-etudogo m tido. You will not that. Life. You can't do anything. Ojon. So, here. This boy, this is emotion. Graduate like me, cops like me, cop like me. Copper. Ojon. My man now. You get your ego come by inside. Ka mba anyị meje na onye mmemme maka ịma na ihe anyị na-ere ebe a bụ iweta ego enye gị ghọtago ọzọ enwere ike ịnọ n'azụ enwụsịa nawa John ụlọ na-echenji Dorati Donchester nwa inwere research dollar. Oh, dollar. Anyị anaghị change dollar. Nye m 250. Si gbarikwa gị dị. John. So, ile ejekwa palika. Umaga! Mechicha pa. Hụrụ gị? Ndala mpage ụlọ ga anụ from me papa gala ncho ebe chileke kwa go kwa nye nde kurako ugbo kwa ojo be ye mego mo to onda fayu mla ayu fla ayo ba na chop na ka nde mo ne eshi ha efefe ya ahishia
Ojo bịa nye m ego m. Ojo bịa nye m ego m ka ndị bụ rụ flyover apụ ewu ya n'isi go. Ndị wụrụ awụ ga-agwụgwụ gị na mpa gị. Ojo oje mbe nwiro Uwagboto abịara m na gege nya maka okwu m na gị kwuru akpọrọ m Chinelo na oge bịa nya ka m bịara na gị maka okwu ala bekee m na gị kwuru biko ewela iwe ndị na-akpọ m ndị ọcha onye kwukwulu ka biko unu kwujisara m kọọlụ oyi ihe ahụ phone calls ndị ọcha ha na-akpọ m hello onye na-ekwu truck prezidenti ndị Amerịka prezidenti Obama anwụbeele m ka ewe ọnwụ I know. Wow. Tupac. Biosi. Isu small so na me gara hụ na nke Michael Jackson. Onye lekwa na mbuli elu. Uta ka esiri ngode moto egbo bulie m elu. George Bush kwenu. Onongwa. Hey, abịaga m abịaga. Nsogbu anọdụ. No worries. Yes. I know. Wow. Bullshit. Yeah, bullshit, man. Thank you. When do mururu ndem na hano. Let me, Hey, I'm very no. Ule biko. Nye ndo tana apom. Esiga na ke makajas. Makachu kunye mkururas. Moto bushikwe muzi. Otu am chiri gwagwo do what is ne. Onye kpọrọ m ihe awo president America. President ka ya kpọrọ m assistant president Nongwa. Mụ na ha kwuru. Mụ na Michael ekwo. Mụ na George Bush. Ihe niile ha to ka mụ na ha kwuru. Adim essential. Yes. Nye nwe woda awo essentiality. Yes. Me eweliwe na ibira nya ha ihudum. Owo ima interview na agari ahụ. Interview. Vum. Airport ni no na alarm agazichana m ya. Nga na aga interview. M ga anọkọtụ m ga na-ehe. Ajọ enwedi ha na-aje forbidden. Na-aza. Elu interview hot. American plane niile ebe America na land. Ele ihe na-akpọ airports. High airports niile nọ na land. Nga ka Enugu taa. M ga nke ọkwụ ụdọ taa. Ga nke ụmụaka echi ga nke ụmụduru. Ote ka m na-agụ ga airport. Ma airport Anambra Asaba gbogbo tigbo. Mụtala oke m bụ ụzọ bido mụtala democracy ya nke ogbede democracy. Ntu ka m na-agụ so ya mere enu. Ụmụ gị kpọrọ bịa. Ewe ọlụlụ. Ka ọ wee kpọ ha aga obodo Ibele ka Ibrafọ. N'ọlụlụ ma ịkpọ apụ. Ụmụ m sikwe n'ime sọma pịrịpịrị ibe ha sọga. Ihe ka gị mkpa bụ ihe ahụ isi n'ime ekwu ụka anyị kpa. Ọ nọrọ si ha shiwo n'ime ekwuru gị ụka. Well, kosi na dị ihe nwuwu American essentiality nwetago USA ọ ihe m gaji ihe a ga-emere ụmụ gị akwụkwọ mana tupu ede ma aha ha n'ime akwụkwọ m isi otu onye nwere 30,000 ihe ọ ga-efugo n'isi otu onye nwere 30,000 ha abụọ 60 akpụ mmiri nọ 60. Nna ke mkpụ na ọ tara nga ọ ga-aba n'ọnụ lekwa ikpere m n'ala biko ihe a ya enwe isi lekwa ala m ahụ nọ n'ama ọcha mgbe ya enyere gị otu biko nna gị atagwu n'ahụ anwụna m ahụhụ n'ihu m nkwanye ya n'ezinụlọ m maka ahụhụ ka ejiri gbọọ n'ogige
and isikwa mmeti aka ịdọpụta ọnụ n'ime ahụhụ maka mgbago nkịtị gị nwụọ na ahụhụ ịgarịkwa ọkụ mmụọ lekwa gị lekwa ahụhụ ihe pilite dala biko pilite ihe mere na ihe ewu ọwụlụsa aga m nna gị ego m ikwuru mana a ma ewepụrụ go 2000 ya wụ 58,000 1,000 n'isi otu onye onye a ga-eme ya ma ọ wụdo otu ahụ read my lip ala m ọkwanụ nụkwanụ ndị ala bekee ke onye amụma aza ya sokwa n'otu nshi apasa awe ọ pasala awe ka aha agala gbanwe hụrụ mmeghe eme otu arụrụ nta ya mgbe ha amadụkwa m ihe m tụrụ ya bịara ka emeghe m ha ọwụdokwu ya chewuo mmewa agwa gị makwasa anyị ruo ngwa a ma ebu obe m ga-ebu obe m anyị ma aba anyị na-ebekalali obe aga m abara anyị uru akpatakwa m aka abịa ịma sọ m naanị m ka nne na nna m mụrụ mpa m anwụọna ọfọ ntị nna nne m ụka achị agbabiri fere ụwa aka afọ naanị m ala ụla m rụrụ aka ngala ugbu a ha ere ala ụra m rụrụ aka m ree m nna ego anyị gawa ihe anyị gaji nna m bebi m nkwanụ ama ewetara gị ego ịnụ all the so I want to make him what make ego mpasa ego pasa dollar pasa kama ni emere no obi m shitu kurike so ihe ọ ga eme iji metuo m obi anything within your security ji eme ha ama obi ime ha na obi make consideration ọgụda unso ọgụda work bịara m gụọrọ nga egwulo ọkwa ngụwa uri njikwa o ji eru ahụ o ji eru mmiri n'ahụ ngụwa egwulo bụ ndị USA ndị family Bobin Brown ha gara ma mmọ ya gara ma nwunye ya gara ndị family ha ha na-aga ha na-aga akụfọ ha na love chai and eyes will away loves me loves me when you're sweet murmuring heka hoputara wo love ya wela na ndanga ha wole na eme ma mmomere nyere anya she nyere anya ya na atọ when you're sweet murmuring and it's lost as it is Chan. Hey, I'm very careful. Look okay. Hey, I think I'm to be na caneg. Kissing a love of Bayana law magic. Makachuku. Ego body. Oh, dear, man, woman, meme.
maka chukwu iji olu na ote ichiri gị ihe ụda dị ebe ha ga Amerịka USA ebe anyị gaje ndị ọcha niile agwụla I know. Yes. Maka chukwu ihe gụrụ nga ụda ga-ego ya n'obodo oyibo na USA overseas ebe anyị gaje lekwa ozu a na-ebuchi ozu ndị ọcha a na-ebuchi ozu ha a na-ebuchi ozu ha maka olu m ọwụlụ ogele olu ga-ama ụfọdụ maka chukwu m hụrụla ga akọdụ m ahịa nwoke ga-agwa nwaanyị mmamịrị eruwe n'ahụ oruwele never the more nruo ngru a ịmasị eji m agụ ke Chineke agụkwa ke love but centralized m na ke love egwu ministerial songs na-agụkwa ke love but ke love nga m central ngala ugbu a ruo ngwa m gụọrọ ya ndị ọcha na USA. Anyways, nevertheless, enwere na nkwa ikwere so na ị ga-eweta ego me ahụbedie maka oge a na-ahada gile anya ọpụpa ya eruole nso izu ụka na gacha izu ụka ọdọ anyị felie so ị na-ediri ego ahụ ka enwe ike ji ezụta achịcha ụmụ ruru ihe ma akpa ma akpụ ma ihe ndị ọzọ anyị bụ apụ maka ịghọtalanụ ma even visa anya gbabedie tiketi ga-emebede ebukin ndị mmadụ ebuku ole ma ịma na otu ịghọtago otu ebe arị ebuku ole ha ke m wụsa ọwụwọ ke ṅụ so eme ngwa ngwa emeghọrọ ọdachi ọfọrọ kenanị ṅụ ihe mere na ka ha gịda awụ nsogbu nwoke nsọ a ga-abịaziri ala anyị ọsọ ga-abịa taa ya bịa taa irerie ya ngwa wetara gị ego ma m bịakwara gị bịa n'ụlọ anyị bịa were ya nnọọ mba agala ebue mụ nwe bịaba nga ọnụ iwetu onwe m too slow ọ ga-eme m nwere onwe m melu onwe m down to ịghọtagonu na ọtụ mmadụ awụmọ dọla m pakụrụ da na Amerịka ọrịa ahụrụ m nwe ịbịa ahụ ugbu a bịawa nga ọnụ bịa na ụmụ chenji ego eretere na ala adọga na ụmụ ọgide eme ka any sense ọ ga-adị too appalling and too academical to my nomenclature so let us just ka anyị nwee ya ihe a na-akpọ memorandum and arandum ọ bụ na ere dị ala ga-eji aka gị weta ya yes zere ezerele m go zere Uncle Wagula, Mammy and me are so now with 20,000 naira. Kill them, Tia, and the Gaga over there. Huh? Also, my cousin. Mago, you go 20,000, give a trim. Come to Gagan and the Gap Bagaje, USA. I for lucky. 14 and off contact, I can roll 15. Huh? It is 14 years. Up front, I can kilo 15. You go below the board, I come on. You hold on no labor. On what Tuesday down where? My one arm a line here, on it is my way to the aqua. You hold there? Anyways, we're going no more. Mazin. You go to prison. You didn't have to spread you. Bye bye. Thank you. Imagine, they were talking with it. Anyway, mellow down. Zeruwa. I know. Hapu gandhi. Hapu. Manya ke mudo. Iyam jiri ha mere wo ebe mgbakwasịrị ụkwụ. Ego ha niile na ha after all ego le ka ha wetadiri ha. Kwachile chila baba na atọkọchira ha. Agara ha na-egwu ekute ego ndị ọcha. Anyị ebe nga anyị were ngaji. Ka ahụ ke ha gbara ka ị gaa. Onye ọla ga nga aka tiki. Ihe m chọrọ ịgwadebe gị ụgwọ na m lụọ ha atọ ụkwụ n'ala ọnọdụ ga-agbanwe m. Bedi niile ego ọ ga-agba ọlịkọta na-amaghị mmiri ọkụ na ihe m ga-azụrụ gị ụgwọ river bed. Zara gị river ka ọ ga-abụ itoru n'elu gị na-egwu mmiri. Ndị etoru bedi na-eme njaba bedi maka chukwu ga-azụrụ gị amụta ugwu ewe obodo oyibo ke gị anọ ije bụ obodo oyibo wee chebe ihe mere n'ime ahịa taa ngafe ebe m nwetuo ma ngafe ebe m nwetuo ma a na-etu m ahịa ime ahịa
Yere mi ona o mi lolo o ngwa mu ka eze ndị ebe awụ nwanyị igwe gị nwe ihe ke mere ime ahịa taa ama ego mara mma ọ bụ ihe m na-eji ekwu mmasị onye nwere ego nwere mmadụ. Money is answering everything. Yes, so tend to be money is answering everything. Ego gwụla okwumokwu ndị mmadụ na-achị ịnụ inwe ha n'ego a na-efegode ka arụsị a na-ekporo gị shan a na-esemokwu dị n'azụ obodo ibe agabeghị aga mgbalele na ịzawala nne Amerịka anyị gabeghị aga ịzawazie nne US. Anyị ga-enwerịrị ego mama Chineke arụọla Chineke emeela obodo oyibo ijiji ewe ezukwu adịghị egbe ya ghara maka ọdọ yiri bi ya wapa biko ọ bụ na anyị pụọ ihe anyị ga-apụ ụda ama m na ndị aghọrọ m ọnụ bụrụ okwu jiri obodo ndị omekpọ ndị ihe ọma mmadụ na-agba afọ ndị ga-abụ ọma na ibe ha ka ha na-aga n'ihu ya na-akwụ ha karịkarịkarị n'obi adụ ha bido abịa na-ahụkọ ọnụ aghọrọ m ọnụ abịa na-ajụgo ele otu ha dị agarịbekwe ha akpọbekwe ha dị na fon anyị akpọbekwe ha dị na fon kọs enwebekwe ha ọnụ ebidebekwe ha ọrụ ihe ndị abụ aghọrọ m ọnụ ihe m chọrọ ị na-aza ha agarịbekwe ha ebido ha ọnụ erikwe nri nwere ihe ga na-aza ha Zeruwa bụrụ onye m hụrụ na n'ihe niile na-abịa nga ote m siri hụ ya ọ ga-enyere m aka ịgba mbọ n'ikuku ego na m gaji eko ndị aka anyị na-eko ya ji aka ekwere na-eko anyị kụghị eme ọkụgbara ndị uto anyị bụlaru ya nga anyị were họrịte ọrụ shie ala ekwe niile anyị na-anụ n'ụdụrụ anyị na-anụ n'egbe m enwere ebe anyị na-agịda anụfọ mana ibe ọma saịdị ebe ebo ka o nwere free station ebe maka ala bokowe anyị zụrụ ya were họrịte ndị mmadụ mba na-agbara niile na-abịa nga na-ebute ndị ntorobịa ukwu ndị ogwu ihe ịchọ na ha ama agbọrọ ọrịa ka ha na-egbu nwoke ụmụ agbọghọ adị ka m nwere isi ọbịa nga gịnị nwere ya enukwu ya m na-agwa m anụga nwa bụ nne biko ịpụrụ wugharị mma nwa m mana ndị ka ịkpanụ ụmụ agbọghọ ndị ka izigharịgakpanụ nga atụchigharị gị ile ekpichikwa na-eme n'iwu mma hapụga ndị iri hapụ ha ma anya ka ịhụdụ ihe m jiri ha mere wu ebe mgbakwasịrị ụkwụ ego ha niile na ha afọ ego dị ka ha wetara ihe kwachilesi na aba na-atụkwasị ha biko ihe ọdọ keri ka ibi ewu imebisiri m ụmụ ruru ihe ngwa biko tụtụ kalalụwe enwe na ndị ndụ mamara enwe na ndị ndụ ma ịrụ ụsụ ma ụzụza ma ụda ma akpọ si kalalụ anyị akpọ mana dị na-eji akpụ ugwu siwe nọ ma nnu ma ọkọrọ ma ihe niile ga-akpọwa ha na ihe mgbakpọ asị ndị ọchị ihe agbakwara agbakpọ dị ha mma anyị ga-ebu anyị ji gbakpọ onwe anyị buku thank you akpadogala m ga-akpadogala ọ ga-arịla gị mma Zeruwa gwa m ebi na-aga ajụrụ m kedu ebe ị na-aga gwa m ebe ị na-aga Uwagboto gwa m ebe ị na-aga ị ga-aza m ya ị ga-ekwu ya ị ga-agwa m ya ele onye na-eme isi ọnọkwa ya oje mbe enwe ilo oje mbe enwe ilo Uwagboto ebe ị na-aga Zeruwa gwa m ebe ị na-aga ajụrụ m kedu ebe ị na-aga Kijikere ka ndị nwudu ndị adịkwa ụwa nọ na-akwa onye nwantini mị na bụ onye etoro don't push me to ụwa ya wee wepụtakwala ilu n'ilu m ịgịda like ọkụ ilu we na-anị ya ụgbọala ele anyị chọọ ka mere gị ọkwa ị na-eme isi abịara m ka ime m isi ndị USA ịbịara n'onye nwe awụ m Zeruwa
Nwaanyị Uwagboto ke gaje USA. Nwaanyị ọma biko bịa. Ya were oche o. Ele ndị chọrọ, ele ndị si ji aka mmeri gị. Ha sụ ọgụ mere ele ahịa bigoso. Ọsọ ọgụ mechara ihe isi ma Rihanna nke m sokwa n'ime mụ ngala ugbu a wo ke Nicki Minaj ebele ọ ga-arụ otu ebele arụ otu ebele abịa kọmbre gị n'ahụ otu igide ji one colors gitiri ya green gitiri ya red ọdụkwa green geti ya gold titiri m black ya otu a nka m jiri chọọ ya thank you Baby ọkọ, aghọtakwa m. Ele o ebele dị otu, ebele adị otu, ebele adị otu. Ele style dị ya ahụ. Chai, wow. I know. Ọgụda aghọta ihe mere na m ebere gị okwu nke. Nye m ya catastrophe ma rụọrọ gị aka ọrụ ka nke m chọrọ. Nwaanyị abịakwala ọzọ. Ele ka ihe ụkwa catastrophe? Catastrophe? Akwụkwọ eshere mmanụ. Eshe jusiri isi mere eme. Isi ndị mere eme ochie. M rụọrọ gị aka sị lekwe ke m chọrọ. Chere o. Okay, you mean catalog? Ebe eshere isi style chọrọ ka emere gị. Whatever. Baby ọkụ, ị mara taa awụ ụka. Catalog or catalog ihe kpọrọ ya, ọ dị na shop. Otu iwe wele gị, ị ga-eme gị ezigbo isi, ị ga-eme gị Rihanna style. Nicki Minaj. Nicki Minaj. Hey, child, I like it. Wow. So I know. Hey, child. Ganga wete munye njem isi ana mabia o. Mere mu ngwa. Bibio. Style mere gị na. Mokozi. Ke Nicki Minaj. Isi ebelo ya dị otu. Chere m ekwurịkwa yo. Asị m ebele ga-arụ otu. Ebele arụ otu. Ekitie abịa kpọmre gị. Ya ke Nicki Minaj. Ọ mara mma o. Nwe nsogbu. Wow. I know. Hello. Awa Obama. Eso? Trump. I don't family with number. Hello. Okay, aircraft agent. Ibala ticket o. Biko. Mama kwara gị ọkwa ndị mkpa. Etikwele m na gara buto. Asoja kwa anwụ. Asị crash bido ngana oche bido. Ticket me oche m nọrọ n'akara driver. Ya nya rubbish mi na ya anyị nọrọ face to face. Ya nya rubbish mi na ya nwụọ ngwa. Okay. Thank you. Wow. I know. Ma kpọ mma m. Ke dị mkpa. Good me chefuli. Hello mma. Okay, mama saw number. Biko, kpọtụrụ nwaanyị bendel hụ na-ere garị. Nwaanyị bendel na-ere garị si m so deserve ọrụ m 2 bag. Ke yellow na ke white, ke na-aṅụ na ke na-elelu. Anọdụkwala m information so ihe na-elelu anọdụkwa ngwa. Ha si ihe na ngwa pando. Ha so pando. Agụdị m eloli. Ọ gbagbụrụgbụrụ n'olu. Deserve ọrụ m 2 bag. Ke na-elelu na ke na-aṅụ ke white na ke yellow. Elola. Okay. Ngana ama abịa fonte mmeche ihe m gara. Ngwan. Wow. I know. Village.
Ndu local. Well, I greet you people with farewells in my heart. And I hope you grasp my contours and my licking menage hair. Ay, chai. Wow, I know. Hagadagata. Hagadagata. Okwadogo wo nna n'elu nna. Enyukwo nwa. Kana angada nwa kwaso onga anwu. Ka ha be aside. Biko anokwara m so ije arụrụ aka. Asị ije atụtụ ihe na-awụ uke gị. Gị na-atụtụkwa m. Ị ga-eji shike mara oke ala. Gị tụtụrụ bata n'ụlọ nna m. Mbuliele ekwentị kpọrọ gị ndị gọọmenti etiti ndị USA. Ha kọrọ nnọọ kakaka. Ha kakaka. Ahịa m sị m agwakwa gị. Shit akarịala n'ala nso. Bịa, ose ọcha. Ọ waghị ka ọ gwa gị ihe a ka o nwere onye ọzọ. Ya masị gị kpam osu ushi ma ọ tatashi. That is not my availability for now. Gị legharịa anya n'ala na ị ga-ahụ sọ nna nne m bụ selebuzu nọ n'ala selebuzu ịhụla ya kọntọs eji m ama akwa ma na-elo amakwa m ihe m kwere ekwugo maka ndị nrụrụ aka eji m ama ọkwa mgbe m na-echile USA lo akụkọ m akọ biko ị ga-etite anya n'ihe nkwu gị na-arụrụ aka mara oke ala maka ndị USA ịkakakaka Zeruwa maka na ụra ụwa gba ọtọ. Ọmụnwa bụ nna ka Zeruwa na-agwa okwu otu a. Ha baa n'ọhịa otu o si sọ. Papa aga m emekwa ya taati. Papa ọkwa maka na ị nọ ebe a. Aga m emekwa ya ihe. Hapụ ya onye nwụrụ anwụ. Ozu ya ka a ga-esi ala bekee bụ ala. Ewe otu ochi agaghị ka eriri ọcha. Taa hapụ ya. Papa ọ maka gịnị mere o ji bụrụ naanị Zeruwa ka ụwa agba ọtọ gbaga ala bekee ebe e nwere ọtụtụ ụmụ nwaada arụ dịcha mma n'ala anyị anụnwa ndị tikwara n'akwụkwọ ma oge na chi na-elo ihe mere na ele ihe ahụ na-eji aga ala visa ka ya bụrụ ụzọ pụta ma ndị ga nna gị ewerele n'ego igwe ego m zụtara na nkwụ wee ya nye Uwagboto si ya wetara nwanne gị vusa ya weta vusa ya agawa gị iriwe aka ị na-eme unu nwere isi ọma unu mụtara luxurious son ya nwa nwere akara aka nwa nwere luxurious ya luxurious ihe m wuto UK maka ile anya ihe m jiri kpọpụtasị n'owo adịghị ihe ọdọwụ ọ maka na agaje m USA otu onye kwuo nkwụcha awa m tụkwasị ya I know say it I know ngara ha ana aga m abịa ịkpọchiri ọnụ ndị niile zụrụ fọm n'aka m jisikwe na iko onye atọpepụla envelopu ya gị tọpụ envelopu gị visa ga eme na-espọị were envelopu m nyere ọnụ adị ndị kwụrụ ụgwọ ekesịrị envelopu tinye n'isi bed ngara ha ana onye mkpọrọ na phone call ya abịawa onye akpọrọ foto ka a ga-atọtọ gị ọnụ otu abụọ tọtọrọ ọnụ kpọfetashọn na Amerịka ọwaasị gị lee anya ọdọdị ka ịbịa wụ onye anwụkwala ịnụkwa ihe m na-ekwu achọrọkwa m itu onye ọbụla etu unu ga-arị ndụ m gara gbuolo nlorite ha ana otu ụlọ otu akparaịsị otu ụlọ otu akparaịsị akwa nnu nta n'ime a na-azụ mkpụ ha na-ebu loi no eri mmiri mblaka ihe m ga na-eri bọga kwala m aka ndị ọcha akwadocha na na-eche mkpụ maka aha anụkwụ na USA ya wee ovasi lekwe ha were nwa mbela moto ndị arị ka aka na-eji ebe ozi na-egbu bara ọpa ebi ote bụrụ m ya na gọọmenti ha egbukwo m nye ndị nna ịhụnanya ụlọ a na-ekwu ka na-eru m dị na palọ onye nwe palọ wụ nwanne nke tụrụ m m nweru m na ka nna anyị sikere anyị yọọ so eji m akpọ ya ọ marasị a na-ere nte ebe na bifo m ere nte ebe ịma achọghị ntọrọbụ so ahụ ize gị ebe isi nwoke ahụ family man
so echere m na o ji ewesa anyị nwa nke kara tụọ m ụtọ n'ihe niile na ikwuru ma nke kara tụọ m ịmanye isi nwoke ahụ pastọ ọya dị ụmụ Chineke achọghị m itinye ụmụazị awabịa nga na ya na-emere m keregba mba ogo okonga udo otu onye ahụ ịma nwoke ma ezigbo enyi m nwoke o ezigbo mmadụ nwunye ya ezigbo mmadụ ha enweghị nsogbu ma ncha abịa nga ha gị nye gị nsogbu abịa nga ha na-achụrụ m ajọ mmụọ chechara gị ma ajọ mmụọ nke ka ajọ mmụọ nachara dị chechara gị ya so ụtụtụ echi ehi ma akpọwa ozugbo gị bịa kpọrọ ha bịa inwe nsogbu ama akpọ ha bịa echi nwanne nna ndị ọkada niile lekwana otu ha siri lasịcha temod ndị ama aghọtadụkwa m ihe emege ma gwa gị eziokwu aghọta m ihe emege kemgbe ụtụtụ anọ nga agba hute agbaraga n'ala anyị na-agbaga n'ala asụkwa ọwụ plane crash ihe a na-eji aga USL wụ overseas elekwana mgbe anyị ga-abịa ịga plane crash fetụkwa na-efe kemgbe ụtụtụ anyị gbaga hute n'ala makwa na ndị na-efe efe wa amụsị mellow down kwuna ihe mgbagwo wee ha obi ka oge eru ha na mgbe anyị ga-eji akrọs ebe ọla anyị ga-akrọs anyị akrọs ihe niile eme gị n'anya hụ m wụlala obi nnukwu ihe m kwuru gị nwoke ka a na-eme ngwangwa a sị eme ngwangwa emela ha ọdachi kemgbe ụtụtụ ndị m hụracha ebela ọwụ ndị isi ojii elekwana mgbe m ga-ahụ ndị ọcha ọrụ agala m ndị mmadụ si mme ngwangwa m ga-ahụ bigo so kọsọ bigo ayọ nwa bekee m hụrụ ihe m nọ nga ahụ ndị isi ojii ji eche ka enwe agwụla ngọ ihe niile dị otu esiri kpa ya otu m esiri kpa ya ọwa otu ọrịa nwebere ka ewepụrụ melala ume oge eru ha ala mgbe ọ ga-awụ ihe niile eme gị n'anya ham ịnụkwuru ihe m kwuru mellow down ịnụkwa mellow down anyị ga ha across nwa mgbe nta cross overseas gị nweta onwe gị na Amerịka wuo m ka ebe ọ na-eje ebe ka ị na-apịrị m senti n'ahụ n'ụkwụtụ m onye ji kpa aka gị ịgịda asa ha gị na-esi pupupu ote ọ mmadụ na m onye ọkada ọ na-asa ha apụ n'ụkwụtụ nchịkwa m na ndị ọkada asa ha aga ọrụ ị chọrọ ka oyiba m na oyiba gị n'ahụ dịba ha ka gị Zeruwa gwa m ebi n'aka ajụrụ m kedu ebi n'aka gwa m ebi n'aka Uwagboto gwa m ebi n'aka ị ga-ekwu ya ị ga-agwa m ya obodo oyibo eme na anyị a na-asị gị kwụsị gị na-agba ike agwụla m ele ebe anyị gba agaje elekwe ọkpụm adafuole nga m gbaga ọsọ ọkwa iche okpuru ya hụrụ were na ọdọ kpuchi isi mami ihe ka na-agbaje kwụsị gịda anụ otu bege ya na mbege ọrịla mma ide ege ntị n'ihe na-akwụ n'elu bọmbụ na-asa ataga na airport nụdị asa ejile bọmbụ otel nụdị airport ebe plane na-esi efeli tọdị maka chukwu asọ mmanụ 100 ozu ha adụrọla anyị mege gwa egwu kwa ote ka akwa anyị na-akwụ ataga bọmbụ ndị mmadụ na-anwụsị ọhịa m ji sị ka anyị ji ụkwụ gawa maka anyị nwere ike gara ngụgba ha atụgba ya achọghị m ịnwụ Chineke na ahụ m jiri apụ ọchị anyụọla m nke m ya apụ ọchị ọkwa USA ndị mmadụ gara kemgbe o rule m n'aka ogbuligwe adawara n'elu dawa n'ala agụda m anwụ Chineke agụda ekwe agụda m anwụdo onye m jiri sị gị ka anyị were ụkwụ gafee overseas otu Moses siri
kpụrụ ụmụ Israelites kpọga ha nọ kpọfee ha osimiri uhie ka anyị were ụkwụ belu onwe anyị ngwa ọbụla anyị gadiri nweta onwe anyị anyị mee establishment anyị bido ọrụ mana ihe m chọrọ ịgwa gị na anyị gịda alaghachi ha azụ n'ụlọ anyị ebe anyị si maka anyị laghachi azụ n'ụlọ ha ga-ahụta anyị dịka ndị okwu achị ma hụta anyị dịka ndị na-enweghị uru abara kwe na aghọta ihe m na-agwa gị ngwa ọbụla anyị gadiri ụgbọ nweta onwe anyị mee establishment anyị bido ọrụ kpakọwa ego anyị tụkọlalụ na ego tụkọlalụ anyị werezi ya pali ebe ọbụla anyị ga-apali o kwele m ghọta ugbu a wow I know ngwa na ịga Uwagboto ebe ki n'aka ọ gbasara gụ Zeruwa gwa m ebi n'aka ọ gbasara gụ ajụrụ m kedu ebi n'aka ọ gbasara gụ gwa m ebi n'aka na unu ga-abịa aja unu ga-ebibia unu bịa buru ya o gwa m ebi n'aka ọ gbasara gụ ị ga-aza m ya ọ gbasara gụ ị ga-ekwu ya ị ga-agwa m ya ọ gbasara gụ obodo oyibo eme na anyị wa nwunye iwukwa onye Igbo onye Igbo amụchiri ike onye Igbo amụchiri m ike nwụna biko achọrọ m tụ ndị ọngụ na ihe ọkwa ohimiri uhiewe ọ ga-awụ echi na ya wụfee awụpụta ụmụaka ya wụ aka siti ebe ọkụ na-enwu n'elu ya wụ small USA ya nwanyị ruele agwara gị ọnụ echetala ọwụ mmiri nọ obinigwe were fero na ndị agha land ha lakabele ndị ha nwụchịa ka ha nwụọ mgbe ha na-anwụla ụmụaka Israelite abịaba cross ha bịa wee ga na land of Kenas ihe awa obodo wee kwere Chineke werele ogbe achịcha anọ na azụ abụọ akwazi iri ka ọwazọ ole ka o mewedịrị ihe o ji agba achịcha abụọ na azụ abụọ were ote mụbaa ya ka azụ n'ụdị ote la ndị mmadụ n'iyi na nri ihe anyị gaji ụgbọ awa iriri azụ na iriri honey maka mmanụ aṅụ ka ọ ga-eji emere anyị ihe m ga-aṅụ nnọnọ anyị gaji ịhụ ụda I know ngwa anyị wee gawa mụ na ịgbalịala o mụrụkwa anya ka azụ obodo oyibo etinyela anyị na nsogbu ovasi o mee na anyị wa Uwagboto ebe ki n'aka Zeruwa gwa m ebi n'aka ajụrụ m kedu ebi n'aka Chineke mee na osimiri uhie anyị gafeela ihe ọkwa na anyị wụọla Moses ka abụọ obiọma akpagbuola USA, here we arrive. Wow! I know. I must know what. Obere ogwugwa ndị gọọmenti adị ndị ha ga-ezite bịa zite anyị n'ala ndị a ga-eji moto nwa ambulance moto ndị a na-ewepụ n'ọkụ ndị eburu mụ na ha abụ ụka egwu anyị ka ụzọ agazighị ele anyị ele machi kọrịala obodo oyibo onye ka anyị si elo I see Male USA ọrụ ebe anyị na-aga ije ọha gịnị ka ha jiri loo ijụkwasị ha gịnị ka ha jiri lọta I know unu abịarụla unu abịala biko anyị nwawo ndị gọọmenti kpọtara ka anyị bịa nabata unu n'obodo AK City ihe a ebe unu bịara ebe a na-akpọ AK City ebe ihe niile na-eme obodo ahụ unu bịara ebe a na-akpọ Aka City obodo ihe niile na-eme obodo na-akpọta akpọta ụmụnne m ọwụ ya so anyị na-asị unu abịala unu bịara nke ọma daalụkwanụ nke ahụkwanụ nwanne m nwoke daalụ ndewo unu bịaruola obodo na obira bụ obodo a na-akpọ Aka
obere USA. It's USA. Ọtụtụ ihe na-eme n'ime obodo aka. So ụlọ bịaruola. N'aka City, ọtụtụ mba dị iche iche abịala ebe a mee biznes laa. Dịka mba Anambra, Ekwe, Ọlụ, Enugu, na ọtụtụ mba dị iche iche ma Aba Abia steeti ndị abịacha n'ebe a mee biznes laa. N'aka City, anyị na-ezu oshi, anyị na-anapụ mmadụ ihe ya n'ike, anyị na-egbu mmadụ, anyị na-anabata ndị ọbịa niile ka o si kwesị. Ndị ọbịa anyị werela ha dịka onwe anyị. E nwekwara ọtụtụ iwu ndị ji anyị n'obodo abụ aka. N'aka City, ọtụtụ ihe na-eme dịka m gwụrụ ụnụ, mana iwu ndị a na-ekwu maka ya ọ dị ụnụ n'aka. Ụnụ chọ ka anyị debere ya ụnụ nwa, anyị edebe ya. Ụnụ chọkwanụ ka ọ gbaghasa, anyị agbaghasara ụnụ. Ụnụ ọ bịaruola. No. Yeah, thank you. Daalụ, yeah, man, yeah. Biko, iwe ga-arụkwala ọkụ. Talking about USA. Biko, iso ndị ole zitere unu? Ndị binyere anyị ndị gọọmenti. Ya gọọmenti etiti. Yes. Wow. I know. Yes. Akwagwara ngagwa ihe niile ga-eme. O mene. Elekwana entourage like cars. Nwambila nya moto ndị a na-egbu nwapa eji sonu bịa bute anyị. Nke a ọkwa nke ebunyere anyị ka anyị bịa bubata ụlọ. Ndị nke obere. Okay, yes. Ihe na-akpọ nke a wụ preambles. So nke ewu Obumagai, this one we launch us into the acrimony of the community. Then when we venture into the acrimony of the community, it will raise one balance. I was expecting infrastructural establishes. Once we ventured, you will venture. Venture in, we venture out. Oh yes. Okay. In between the balance equation. Yeah, they always say Air Force reliable. Oh, wow. Can we vamos? Oh yeah. You're there. I am there. I know. Let's No. Hey, Ogomo. Adịkwa m mma o. Nenu m mana obi adịrọ m mma. Nene na mra nụrụ m si bịara ụyọ m eshi ihu na eji mara m ahịa. Kemgbe nwa nwoke ji bịa n'ụlọ nwa m nwaanyị. Kpọrọ ya jebe obodo oyibo. Nwere ihe m na-anụ. Ha kpọrọ m. Nwere akụkọ, ọ bụrụ leta. Nwere. Amara m ma ha dịkwa ndụ. Ha kpọọ gị? Akpọbekwa hụ m. Mana ejeruru ha ejeru. Keke isi mara. Ejeruru ha ejeru. Arọ m rọrọ. Anyị asụbụrụ taa. Ma ahụ nwa m na abụọ nga nwa ndị ọcha nọ gbakọrọ. Anọ ala bekee. Nekwana anya. Nekwana anya. Onye ka m bụzi. Chei. Eziokwu. Ụkachi. Alụ eme ndị obodo anyị. Nwaanyị nganga. Kịta ka fa ya afụzi Ụkachi. Ụkachi adị ya nwaanyị n'obodo oyibo. Mma na-egoli. Mma na-egoli. Nsogbu adịgo. Ịma onye gba meshi anwa m nwoke ga onye nọ ala bekee. Agakwa m ekwu mụ akwanụ. Amam na nwa m nwaanyị bụ ogbu oge nwee plan. Ịhụnanụ. Na-egbu ya. Chineke na ala ekene. Ala bekee Chineke arụọna. Nganye na chebirila m ugbu ọmụgwọ. Njebenu. Olonu am ga-ebu ụzọ eje. Kedu nke bụ olo? Mbanụ nwa m mụọ nwa m nwe eje. Olo. Anwa m tụmụrụ anyị ma o jiri mụọ nwa. Anwa m lụrụ ya am ga-ebu ụzọ eje. Mba o. Ọ gịnị ka a na-ekwu? Ejekwana ebe a biko pụtaba. Nwa m mụọ nwa nje ọmụgwọ. Ọwụkpọ ọgwụ. Ọwụkpọ esheme ụyọ m. Kedu nke bụ ụyọ? Nwa m ụyọ. Nwa m lụrụ nwa gị. Gịnị bụ ụyọ? No, ọnwa m mụọ nwa m nwe je. Ọ bụ na ị marọ je jụọ. Ma ga abụọ gakwa eje ọmụgwọ. Biko ekwere ihe pụtaba biko pụtaba. Anyị ga-eje ọmụgwọ. Ụyọ m anyị ga-eje ọmụgwọ. Ọ bụrụ nke ụyọ gị, ka anyị ghara ise bụ. Olu anyị ga-eje ọmụgwọ. Nwa m mụọ nwa. Anyị ga-eje.
ka ị na-aga Zeruwa gwa m ebe ị na-aga ajụrụ m kedu ebe ị na-aga gwa m ebe ị na-aga Uwagboto gwa m ebe ị na-aga ị ga-aza m ya